ikwutu ife nchọrọ ikwuta ata ịma na agwara m ụnụ n'ụlọ nwa nọ na Facebook a melu na a shameful act na mmadụ nwere ike ịpụtanwu na Facebook ife na-ekwu onye ahụ nọrụ na-ekwu ife ahụ ekwu n'ọnụ go na those days mgbe ahụ oyiwu a asụrụ bury your head in shame mgbe o wuru ewu during the time of our fathers today onye supposed to bury his or her head in shame yari ya pụtara ikpuruzie glasses melu guy na-akpagharị ka ndị mmadụ welu na kịta awụ ime alụ iwuru odogwu ịghọtago these days ime alụ iwuru odogwu for example ịfụrụ nwaanyị pịara ọkụ na-apịa ọkụ ka ya sị na n'oso ha art movie a ndị mmadụ na-enene ọ na ịfụrụ etu ndị mmadụ si celebrate ya ọsọ nya wụ onye meda n'ala ife ọ nke ewu ife a ekwudana ekwudebe nka holy pass ịghọtago even a blogger generally na shop ya ije mee interview ruo osukele ebe ahụ with so much boldness ọma na omere alụ ọmahụ na omere alụ ịghọtago ọmahụ na ife omere ụwa alụ and ife ndị mmadụ ojighụ ma na ife omere ụwa alụ because of ntu ndị be anyị si wee na build house now na around evil ịghọtago onye ahụ na-asịgo na evangelist Ebuka Obi ọ na brother Ebuka ọ na one ministry ọ na one pastor dụka ọnya na asọpọtụ oge echi ide ekegharị ọtọ ndị mmadụ achọrọ nke iju onye ahụ na pastor nke ye ka preaching evangelist Ebuka Obi ọ preaching a na-preaching na Zion ọ sọpọtụ kwuru mmadụ iso ọtọ ya debe nya iso ọtọ ya were Sunday alụ mmadụ because you can't talk about reaction without talking about action. You can't talk about the secondary without talking about primary. For example, this okukita actually said to okwu akita aye bidogodu who made the video okay seme ke we malo na enyeluwu ogwu ike edo unconscious e we segie number 1 enyeluwu ogwu ike edo conscious e we segie number 1 ko wungu selie out of your own accord. Now, out of your own accord, can you be so shameless if that in a Facebook for over how many years for an act you committed intentionally and deliberately? I'm asking you, preaching in an evangelist Ebuka Obi na Zion on accusing them madu se water hearts and the them madu. Can you go do there before you kuwezie na preaching ye or support or mmadụ ide ike ọtọ nya abịakere ụdọ debeghị etu a wee see ọtọ wee na-esendịrị ndị mmadụ ma hapụkwonu ike nyụrụ ahụrụ kebe isi mkpọ ọ dịrọ possible and for ndị na-ekpe ekpele na-asị n'oge echi ya eme n'oge echi ya ekpe ya amụta mmadụ ka oge echi and ife oge echi merụ mmadụ na ya eme nwa mmadụ ekwuo n'ife ugboro one wee gwa onye asị ya Chineke enyekwu na mụ dị nwa dụka nda not to talk of mmadụ isi abazi ọtọ nwa nwaanyị ịghọtago ekpele m na-ekpe ekpele Chineke ruo nye m nwa nwere sense nwa nwere amamife nwa nwere ọgụgụ isi nye na m ndị nwa na bi and ndị calamity because on the calamity a ya eso ọtọ ngụ ji aka ụsọ ọtọ ngụ ji aka ụsọ ebe na-ebo okwe dewe na phone go for what reason ngukwa ji aka send area somebody go na akpa nkata so ngụ ụmụ ife gu na onye ahụ na-akpa iwe send area onye ahụ through that place onye ahụ wee send ya o wee baa n'aka mmadụ ikekwe onye ahụ wee wepụta anyị esi anya hapụ ibure emu ngụnwa sele ọtọ wepụta ejezie chọgharịwa onye ọwụ na ịchọ ka ife a dụrụ private ahụ ọhụ ngụ nwe o nwere parts of your body mahụ size ya malụ ka ọdụ malụ ka o si acha. What is the essence? What is the essence? Adisasiri, if you see those videos, you go vomit. Ofuchukwu mana, afubom those videos and I don't want to see it. Onye nke mụ na nwere confrontation na Zone 13 ukpo. Ịghọtago? Onye nke mụ na enwe confrontation na Zone 13 ukpo. Ka ndị m laghachialụla one day teta, ndị mmadụ wee send the album pictures one and video. Olulu 24 etu aka esi wee wụkọrị nya na inbox wee se etu a wee pido ya aka wee delete ya kere ife m na-eneneri ya gụnụ ka nji eme kere ife m na-eneneri ya gụnụ ka nji eme
iwe segido we say 20, say 20 something, say 30 something, say 40 something. Anything is serious. Go look GM or find this its way into the public domain. I cannot pray for God to give me a child like you, but to God to name a child like Ogechi I'm an advantage. Even need the we sit down where name is nefa. Keliki we mono defa. Man onye munke jake we say yes. Mana nya. Emana chineke mego ifeni no nwere mego no wa. So while you are praying, I want you to pray right. Owulo na in a wish something on yourself. I want you to wish something good for yourself. You want to go wish something good for yourself. I want you to wish yourself between a daughter nwere ike iso onweye eboji makukumba maka were wokasi onwe tinye na phone send alụ mmadụ and a daughter full ebe sendizire fa were wepụta ha reason maybe ko we kuziere ndị mmadụ ha desist from ime fa. It is a lesson ko chọrọ ikuzi kama na isi tizie down egwazie nne mana you cannot go to this extent. But however, how can you be exonerating only committed the act itself? You want to go? How can you be exonerating only committed the act itself? And some of them now put are so shameless na Facebook. Yeah, okay, ma this end time I know, okay, this end time kamadu nwere ike iji wee pụta na Facebook na-ekwu alụ n'ọnụ because of oge no ne. Owulu no during the days of the old 1991 1992 ifela aye ekweyu pụta na ilo self icheta those days na-eme nwaanyị tutu ime mkpuko na kpuo. Those days ya nwaanyị tutu ime mkpuko na kpuo onye kwepụta apụta enwere ike kpọrọ ya kpojebe nne ya ochie ikwu nne ya ọmụọ nwa ọ natakwa. Those days ya onwe ụfọdụ ife mmelu nwaanyị anakpuo. Mana these days nke tụtara ime ha na-akwụgharịrị na efegharị odorozie ka ife ọmarozi na ife omelu uwe ife ọjọọ. Ịghọtago? That is where we are heading to. That is why somebody is way do shameless. I cannot even pray for God to give me a daughter like you. That is it. I can maka mgbe Chineke nyere m a daughter like you. Ekpele anyị na-ekpe wee lụọ ọrụ ebe m nọ. Mgbe Chineke nyere m a daughter nwere ike ịpụta shamelessly. I don't care. I don't even care what led, provided na enyeghị ọgwụ ịṅụ ọgwụ don conscious wee bịa see ihe ọ na iseghe under duress mana na ya kpacha anya wee see the thing dey no likisiri elikike na abalụ mba. Yeah, the highest level of irresponsibility nọ na ndụ do raise to power 10 or raise to power 100. Ịghọtago? Mana all because of oge anyị nọ na ya onya kpatalụ mmadụ ya eji wee ghalụ onye mere alụ a na-achụzi onye ịmakwa na ife ahụ emerụghị ezigbo ife ka ọwụ because na ọnwụ na-ewepụtaghị ife ahụ enwere ike na-asị onye nna mana ị kaghị ịga to this level, but to some extent ife ahụ emerụghị judgment deserve ka i wee for how disgusting act na-indulge na edo. Ọ bụrụ na ị n'obodo oyiwo ọ bụrụ na ife ahụ ị na-eme enweghị ife ọnwụ n'obodo ahụ nọ mewe dị ya na-eme, but in this Nigerian settings anyị nọ na or something called iwe nọrọ na-asị evangelist Ebuka Obi ministry a ife ha na-akụziri ndị mmadụ ọ ide ka ọtọ ndị mmadụ. Ị nwere ike ịgwa ministry nke na-akụziri ndị mmadụ isi ọtọ ha debe. Ị nwere ike ịgwa ministry na-akụziri ndị mmadụ iwere aka na-ewu n'ike to the point of ịhapụ nwa nwoke elubogho 10 years ka ọgụnụ owere fonu na-evido ebe iji aka ewokasị onwe. Such level of irresponsibility among ndị Igbo. Some people Chineke ya akpọ ọkụ na Facebook a. Ụfọdụ ndị Chukwu ya akpọ ọkụ na Facebook a. Because na ife ahụ efolu jọrọ njọ. Ife ahụ efolu jọrọ njọ. Ife ya wesị na ọdụmma. Ọ ya alụ ụlọ bịa biri be. Na-ewishikwa m nke na-ewishi nka na-ewishi nke na-ewishi. Ịghọtago? Ọkwa ifu point na-abụ anyị reziri. Na-ewishi m oge echi as a daughter. Ka na-ewishigo ndị akpara alụ. Ndị ameri nsọ ana ndụ ifuru ọkwa ifuru etu ụmụ nwaanyị ụmụ uchu ka ọgụnụ si wee wekọrọ mashịrị wee jebe na shọpụ nwaanyị a vidiyo na-ekiri. Ọkwa ifuru etu ha si wee mee. Ọkwa ifuru etu ha si wee mee. Ọ wụrụ nọ mgbe
ezidu n'ukwu ụkwa ndị niile enweghị ike ịpụta na Facebook ọ Facebook nyelu people ground ịpụta kịta na-enyegharị mkpọtụ over something that is so shameless ọ ife Facebook amelu ọ wụrụ before etu ụmụ nwaanyị si wee machịkọrọ bukọrọ akwụkwọ buru ife a wee jebe na shop nwaanyị a mere ife a ije gwọghị disgrace ye etu a ka anyị esi mme ma ndị n'obodo oyibo ma ndị n'Ọnịsha ma ndị mere ife la ahụ nwaanyị nwere ugwu ọnya ka o ji emachi ikpughe ya in a secret place aha ekpughe n'ilo olesino nke gbara ala and nke gbazie ala wee kpughe ya ọghọ ife nkiri ịnọlụ na justify I wish God kama ọ ya enye m a daughter like nda na disgrace onwe ha na Facebook or in the name of nina a seek justice for ọtọhụ iji aka ise wepụta. I don't even wish to see that. I don't even wish to see that or watch that. Ị pụta na Facebook si niile seek justice ọ wụrụ mgbe ezidu n'okwu ụkwa ịnọcha n'obodo oyibo ahụ bata ndị bụ na agba agha ụdọ pịa ya ezigbote ịtarị pịawasịcha ya azụ. That is the only way iyesi wee ghọta ife imelu ụwa alụ ife imelu ụwa nsọ ka ọwụ n'ala Igbo na ọ wụrụ mgbe a na-akpụ arụ n'ala Igbo na ya akpụ arụ n'isi gị maka imelu abomination mana ọ na-amarọ ife ọzọ a na-ekwu owo ọ na-eke ọtọ ndị mmadụ ọ bịa jide gị ụgbọ agha ụdọ ịkwụrụ. And these days what people will say is that ife ọfụ ọnyaụ sent ọsọsọ ewu onye ọ wụrụ na mmadụ gbuo nwanne gị ọ mmadụ gbuo nna gị ọ mmadụ gbuo nne gị forgive onye elu na ọha ala ọnyaụ onye izi merie mmadụ bịa zuru ife gị forgive onye ahụ na ọnyaụ onye izi zube n'ala oyi. Ịma na ụfọdụ n'ime ụlọ akọ na uche gbanahụrụ ụnụ mana ndị bụ ka anyị ka nwere akọ na uche ahụ ya hapụ ụnụ ka ụnụ kpafuo olo ajụ m nwa dịka ejụrụ ajụ wee wepụta nwata nwaanyị nọ na di wee jee ya na nwoke nọkwa na di nwoke nọkwa na mari n'anụ nwaanyị wee jee na-agwụtọkọ onwe ha na-apịtọkọ onwe ha wee na-evide ị nwere ike ọkwa sị na nkụta niile na-eri nsị mana nke dịchara buru ọnụ ife nwata nwaanyị nọ na di mechalụ to the point of iji video cover ya ogosi hụ na ọkpacha anya m ife o mere n'ọnya na o sendịrị anybody o sere ma vidio ebe o ji ma ọnụ ya eme nwere ma ife niile ha na-ekwuo ma ntụ ha si wee tipịakọ onwe ha ma ife niile ha vidochara ife niile ha dọkụmentị ya onwe ozi nke zoro ezo maka ọhụrụ na ọsọ na-ekwu na-enwudere ewutidi mmadụ ị na-asị okelu mana nke a wụ na-emechara ya suo ya stamp dọkụmentị ya maka edecha wil esuo stamp ha mechara ya dọkụmentị ya ntụ ha si ma edebe onweziri ife zoro ezo a na-ekwu maka na nke ị na-ekwu na na-edina nwunye mmadụ inwude ya n'aka inwudegodi ya n'aka ọwụrụ agwọ ofu onye fụrụ ịghọtago ọwụrụ agwọ ofu onye fụrụ ikwugide iprove bụ ha asịghị ọwụbe n'ife mmadụ anụ bụ mbụ mana nke a wụ ife anyị afụbụghị mbụ n'ugboro one ka ị na-afụ ebe a na-ese ịbọ gị kwada so ifu ebe eseri ewepụta ọ wụ ife mmadụ afụbụghị mbụ ịghọtago. That is the part of the message they don't want to understand. Now in that particular one they are not even interested in onye wepụtara ya maka esi asị nọ nwa the woman fụrụ ya na phone ya wee were eje gosi papa wee wepụta. So nwere onye do interested na kele onye wepụtara that one ịghọtago nwere onye do interested na onye wepụtara that one mana nke ndị na Amerịka na ndị na Ọnịsha na ndị na-ebe nwanụ gwọtọkọlọ ịpụta etu a ka ha esi wee nwee a group na Facebook ebe ha ya adị sọ ọtọ ha na-atụkọ wee ụmụ nwoke a na-enene. So ụfọdụ ụmụ nwoke nọzi ebe a pụta ha ewurie na-eshi akwara ụfọdụ ndị ha na ha dụ na mma. The moment i sere ọtọ gị were enye ofu onye malụ na-enwe possibility na mmadụ 100 ya afụ ya echi niile. What of okwu sekwa n'ogodo onye ahụ echi. What of do more careful about your phone mana onye ahụ adịghị careful about phone nke. Today according to ife nchọdoro ikwu which is the main thing nchọrọ ikwu taa. Since na ndị ahụ decide go na ha adịghị shameless, I cannot go and be shaming for onye adu shameless. Onye legolo ife legolo emeshi. O nwe one woman nwashiri o wee sị na ọ wụrụ na since ife a ji wee mee since how many years ago na ndị kpara agwa ife la anakpugo
hapụ ịda apụta ọ dụzie m ka onwe joy ha na-ederive na ha na-apụta na ha chọrọ ka ife ahụ dị fresh ha chọdoro iji akpala ego wedoro ebe ha ji maka the moment ịpụtakwala kwukwa maka ndị mmadụ ajụwakwa nwaanyị a sịrị na ọ pụtara fụ ebe ụmụazụ nwanụ nọ na-ene n'ọtọ onye a na-ekwu ife a ka erizin ha ji wee na-ene n'ọtọ each time ịpụtara na Facebook meghekwa ọnụ wee chetara ndị mmadụ na ije zuo ohi na ụmụ uchu echetakwa na iwu onye ohi na-eme ozuchu ohi asị na time heals something mana nke uwu na ikweghị ka time mechie alụ a imerụ ịmakwu na as far as ịdụ concern ma ụmụ nwoke anọghị na-akụrụ gị aka ma ụmụ nwoke anọ na-akụrụ gị aka none of them will stand and watch their daughters get married to onye ọna si na agbụrụ wepụta si n'afọ wepụta you don't know wunye n'ime ha wee kwado na nwa nwoke jere ije nwaanyị echi wee kwuo na ọnwụnwa onye a ọ na ọnwụnwa onye a ife ọ ya ekwu uwu na ọ ya ada eme ka nne ọ ya ada eme ka nne Ogechi wu okwu ka ọ na-ekwu wee nya is more like na ijidere onye ohi ụlọ onye ohi kpọpụta ya na main road ụlọ onye ohi kpọpụta ya na main road ọ ife Ogechi nọ ka ife o mere so Ogechi nwere ngwọta mana ngụnwa mere alụ ịchọbụghị ịghọta na imere alụ n'ala Igbo ngwọta gị utere aka you are fighting for justice. Are you encouraging our younger ones to continue doing what you are doing? It's a direct question I am putting to you. Would you rather have a daughter like those would you rather have a daughter like them, or would you rather have a daughter like Ogechi onye kpugela alụ mmadụ mere eme isi etu a nene ya ghọta ọfụma because ị na-eme justice oke ọtọ mmadụ ọdụka onye kele ọtọ ya ọdụ responsible ọ nwụrụ nwa gị o nwere ndị nwere ike hafụ ụtọ nwa ha n'ilo BP apịatuo ya ozugbo ọnwụọ because ọ ife ifele ndị mmadụ ya sị na ọ zụọ nwa ya azụ ndị mmadụ ya sị na ịzụọ nwa ya azụ na ihe azụ ụmụ gị azụ ọ ife nwa gị ahụ redusuru owu to zero ọ wụrụ na iwelitere isi n'ụlọ ụka ndị Katọlik CWO ọ ife a ya enye gị oche azụ maka na ịzụ a ya eweri ya na ịzụọ nwa gị azụ you did not play a good role of a father or a mother so kedu ife ka nọ na CWO or CM ọkwa CMO ka ọgụnụ kedu ife ka nọ na ya eme ọ wụrụ na ishiri night n'ụlọ ụka ndị fada a ya anapụ that knighthood nye gị oche azụ because na ife lụrụ in your duty as a father. Ị na-aghọtakwa ife m na-ekwu ka ọ na-ebeghị ebe na ntị ịpụtazie ise na evangelist Ebuka Obi ịfụghọwuyo his silence and silence of Zion is driving so many of you crazy. You wish na Zion pụtara na Facebook bịa na-ekwu etu mana he doesn't need to say anything. You want to know his stand. You want to evangelist Ebuka Obi to say something. He will not say anything because he is not in the category of people like you who come out to make noise. You want to go? Why are you scared? Let us even assume that na evangelist Ebuka Obi pụtara ntụnụ si ekwu jechitara Ogechi san 10. Will that make Ogechi not to be guilty if truly she is guilty? I'm asking you. Let's say na ekwu na nwere so ịchọrọ ka Ogechi kwuru ọnụ ya. Ịchọrọ du ka Ogechi zara ọnụ ya. Ife ịchọrọ jungle justice na ebe Ogechi nọ. Ọgụ ife ịchọrọ. Eche necessary that you are standing on the wind of justice activatory. You should allow that person to seek defense. It what you see we seek defense. The end, the truth must surely come out. Why are you against her having a legal representation? You should make jungle justice on her. Also, when you will no nwelu san ten no represent here. Or do guilty or do guilty. Or do guilty, you can never bury the truth. So kirife na agbagalele. If you evangelist Ebuka Obi ebo moto, bata na prison yard, chok obulu Ogechi na moto epo. You did not see him there. Why are you busy looking for unseen hands? To somebody si we na acho instead of ekwu na ya yorele mgbagalo, egbagalum. Iwe se na ya agbam ndezi iligu, Reverend Father. Nyambia confession na church ya say Reverend Father. Mbia na confession so Father akwa gbagalum na akwara m ike si nje kpọta onye mụ na ekwara iko. Ifada na ebe emeri. Father ezuru m ohi
jee kpọta onye ahụ nwaanyị eji wee zuo ohi kedu onye ziri gị ji wee zuo ohi a nwere m ike so fada ezuru m ohi maka na m chọrọ ka m gonye enyi m nwaanyị ife valentine esi m jee kpọta enyi m nwaanyị ahụ ọ kedu ife mere iji wee zuo ohi a na-ajụ na confession kedu ife eji ha ajụ salvation is personal ebe ọ hụ na mmụnwa mere ife ha realize go na ife mere ụdụ wrong forgive me and forget about onye dịrị m na onye ahụ nwere ike ọ kado hardened onye ahụ nwere ike ọnwụ na nchegharị ka dị very far from ebe ọ nọ o nwere ife iji onye ahụ eme ọsị enigwe awụ n'isi asị hụ na we will collect lesson na anyị do 10 wee jụọ ohi iwu ahụ na anyị 10 ya echegharị ya the same time before onye nwaanyị gbaghara anyị ọrụgodu n'otu onye echegharịrị ọ gụpụ n'onwe from mmadụ 10 eni ha dozi 9 akwụkwọ nsọ ya ma skori baịbụl ọ apụta were emotion were personal vendetta a na-achụ were bịa na-asagharị m brain ekweta m maka na gụrụ mere ebe ọ na-asọpọtụ join ndị na-akọcha ndị yi white mfụkwazi moto m ọhụ white ka ọ na-acha mfụ ha moto m respect ya white moto m karịa white onye ọwụna yi ịghọtago onye rụzieri nya yiri white ndị na-anya white ndị yie n'ọkpa yiri n'ọkpa ọ level ebe anyị na-eje kịta and ụnụ body language ụnụ na-asọpọtụ ndị na-akpọ ụdị agwa ahụ Ogechi kpaa ya efuzie nke Ogechi asịnagoro mere ọ na-atụzi egwu kedu ife na-atụ ụlọ egwu na-enwere pastọ onye pụta ọsị pastọ na-eme nke pastọ na-eme nke jee get ya your own legal team ready hapụzi Ogechi gọvanọ chọgodo ikuru Ogechi attorney general of the federation ife ị na-achọ justice and iberivu niile kwu eziokwu ahụ ekpuchi ya aka kedu ife ị na-agbagharịrị ọgwụgodo na America chọgodo help ya ha help ya provided na ịma na your team do equal to task kedu ife unu na-agbagharị ya even Maazị Nnamdi Kanu case ewu against the federal government ndị nwepawa obodo they still allowed him any lawyer volunteer no chọrọ represent ya they allowed them into the court o wee wụrụ ngụnwa ị na-agbagharị na ịnụrụ na pastọ ị na-aba mba ịnọ na kamera ọtọrụ dị n'ilo ịpụtakwa na kamera nọrọ na-aba ndị mmadụ na-afụ ihu ya ha na-visualize ọtọrọ ahụ ndị chọrọ ijikwa eme arụ ewere na-eme arụ wekpu ihu ahụ na ihu ahụ na-asụ oyi wekpu ihu ahụ ụnụ ha wee wepụta ọtụ na Facebook wekpụsịa na ihu na-asụ oyi I don't even want to watch that video because ndị niile watchchara video ahụ hafụ ụnụ ka ụnụ pụtara na kamera ha esikwa etu a weta ọtụ ụnụ deme etu a na-afụ ihu na-afụ ọtọ were na-emekwu mmụọ arụ ụnụ na-apụta ị na-achọ justice ọwụ justice onye gotara gị fon iji wee so onwe ka ọwụ justice aka ahụ iji wee jide fon ahụ wee so onwe ka nke ị na-aghụ ahụ ka nke iji weta kukumba ka nke iji wee weta gono justice gono ọ mmadụ gosiri saizi kukumba ije goo n'afịa ọ mmadụ kwudo eziokwu fuel agwụ na moto ebe onwe fu tank ịghọtago ị na-achụgharị pastọ ị na-asọpọtụ ndị na-eke ọtọ mba ọ na-asọpọtụ ndị na-ese ọtọ ha ọ na-asọpọtụ ndị na-ese ọtọ ha ịmakwa mgbe emerụ foundation cleansing mgbe a lot of families na ala Igbo merụ family liberation ahụ emerụ ahụ against nya akpọọ ya ka take care of the foundation it means na ife niile na-eme kịta na-etraciri back to ife ndị nna metara ọhịa ọnya ka eji wee nwee family liberation and they believe na take care of the foundation of ife ahụ ndị nna metara na nke na-eme kịta ya disappear iwe hapụ isi aka na-agba oriọm iwe hapụ ịkpa n'isi asị na ịkpa n'isi ka ije na mmụọ maka na ịkpa hụ n'isi ịchọ jebe na mmụọ ijebe dịchasịcha na ife na-emeghị o ji eme enye nwoke ego ya ji eme biznes ọ pụọ n'ilo fụ nwata nwaanyị ala ehe etu a obukọrọ ya ebukọwi iwe kpọrọ ya wee jebe na nke TB Joshua ọwụ ka TB Joshua mezie ya ọfụ nnukwu ala ọwụrụ obere ala ife na-ekwunu ọwụ TB Joshua mezie ya ọfụzie nnukwu ala ọwụ ka TB Joshua swishie testie n'ife ọ chọrọ ihe si ti ya na wee nwoke
no way ebido end ya na ife yi na-eme zugode go ni nweta more money isho iburu nde buye times 100 oge ahụ ya metụzighị onya ahụ foundation aha na-ekwu. If you don't take care of the foundation, everything in agbagheri. And though because na ndị ba ya agbakọ ha aka we shame gwanda na akpagharị na Facebook na ha na-achọ justice, ha mechie ọnụ na kpụsịa na ha na-esisi onya ka ha ji wee ka na-apụta wee ka na encourage more people ide eme na o nwere ife ọwụ. After all, n'ime ya onye fụrụ ya n'ọnga the people who need deliverance and salvation won't down commit that act. Yeah? You want to go? You want to go? Onye say Ogechi is among the people sharing of the video. She is among the people sharing of the video. Or among the people making the video. Yeah? I like him if the Martins Joku at least will be colon. No. Okay, come on, you of my I'm a Mosiah member, but I don't support evil. Ogechi Njaka is a full evil. If another lady insults your mother like that, you see? No, na pardon mama ndem mad. Buy can know one day. Onwelu one woman on Facebook and about Mommy Joy of Belgium. If I na day melo wine na Facebook. Or way to aka ise kwu maka COS, I think ka na-ekwu that time. Nwe wota video ebe ọ na-ebe akwa maka ife aha na-ekwu. Nya ọ na-ebe akwa maka ha nọ na accuse one man enweghị ife omelu na ọnya je zukọla ego ụmụnne anyị nọ na ife a. Ọ na-ebezi akwa na ọ na-ebe akwa n'afa ndị ahụ ezula ego ha. Wee kpọrọ afa onye enweghị ife omelu na-akpọ ina. Wee wepụta that video. Wee wo that video. Wee mụọ ya mụ na Facebook wee gwe na ọ na-edeceive onwe na ọ na-edeceive na anyị emu ife ọ na-eme because ya na that man adọrọ mma. So ọ bụrụ na mụ na na-etu a mụ na adọrọ mma kịta ntu esi wee ma settings by ya o sike ike n'ifu ebe a na-ekwu okwu onye ahụ ekwu ezigbo ife. Only few people do discipline to the core. Ya pụta ebe ị na-ekwu okwu onye nye na ha adọrọ mma ikwu ife onye ahụ emewe ha sịghị mba na onye a nwere ike ịdụ nje ebe niile mana ife ị na-ekwu kịta na omeghe adụ few ya eme. Other 70 to 80% of people ya achọ ka ha kwudoro ụka iwe gbuo onye a wee mechaa that video imife ọzọ mere o wee pụta na Facebook wee kpọọ m afa wee tụtụrụ my mom wee kọlie kọtọsịa my mom kọdịsịa ya ịghọtago mụ na ya na-ekwuo o jee kpọọ my mom ife ọzọ gwara m ọwụ n'ọwụ emoda na for the fact that na mụ kparịrị ya being a mother nọ ya kparị nne m ịghọtago nọ nkọ ya ọkọ nne m mana ọkwụ ndị sịrị na onye ha na-achọ ka ha lie ife a na-eje akparị nne mmadụ and ọwụ a mother o nwere ụmụazị. So being a mother judging by standard onye a ji ajọji ife ịkparịa ya ọkparịa nne gị onye a suppose ekọrị aka ọsọsọ nga ụdụ mma mmadụ kparịa ya ịkparịa nne onye a esi anya je apologize ya to ndị ọkparịrị nne ha ndị ọkparịrị nne ha but you have not apologized to me and you are still justifying if email say if you come for me I come for you. Now this lady ha na-ekwu they came for her and she ọpịa ha ya ọnụ ya na-esi isi dụka nsị nya ife iruo na ọnụ na ịshapụnụrụ ya 50% ya nwa shapụnụrụ nke 20%. Ọ chukwu kere ndị mmadụ etu a onwe ndị ọnụ ha na-esi isi iwuo 5 wuo 10 ihe neghalụ 5 ahụ nwere ike opegu mpe n'anya mana o wutere ya ịghọtara o nwere ike ụwa efu anyị nọ na enwere a lot of histories anyị nwere in this life. Ị nwere ike pụta kọọ mmadụ nwa obere ọnụ ya ma na ọnụ ahụ ịkọrọ ya nwere ife ochetara ya na nwere ọnya dati njemeke ị na-ebu n'obi na ife ịkọrọ ya nwa obere ife mana ife ahụ ịgwara ya nwere ife o ji chetara ya iwe mụ ọkụcha mmadụ n'ụwa wee were ma ọnwụ nna ya wee ma ọkụọ ya wee bue na ọnya na nne egburu nna ya. What can be worse than that? Wee sị na ụmụ ya mbe na ọmụsịsịrị mbe na ọnya ka o jighị egosi ụmụ ya wee sị nwata nwaanyị na na-agba akwụna na Chicago na America igbuboghị nwaanyị ya kere ifefọrọ onwe ifefọrọ nya nwaanyị si ya na ọkụchiri die na bọtụl na ọnya na kọntrol die ịdịsọgana ịkọtọsigo ife niile mere owuru nwaanyị. So onye nke nọ na Abuja na-abasị na ọ na-achọ justice na ife ya wee gwacha mmadụ
onye ahụ na-akpụ ụla na onye ahụ nwere ike gbuo onwe ma onye ahụ amụ onwe. But you have said everything contrary to womanhood. Ịgwa gay mmadụ. You have never for one day sit down to think. Onye a na-ekwu maka ya ife ka eko si alaha ụla. What of this lady na-akpụkwa n'ụla gbuo onwe ihe? You think all of us na-reason etu anyị si reason? Ị nọrọkwa kwadoro nwata nwaanyị na-eso ọtọ kama ịya ebido a campaign against ụmụ nwaanyị be anyị ide eso ọtọ ha na-ele 30,000 na 20,000 na Facebook. Ibido campaign against ndị na-eje eke ọta ha eke. Ipreachie against mmadụ iso ọta enwere need ịgabafe onye keri eke. Ọnwụ na ịfụ ha ọta ihe eke ka eke esi wee eke. Very simple. Even ndị banki na-eme ewu, they don't put deliver na works in place waiting for abịa zuo ohi ka ha chọwazi onye ohi. Ịghọtago? Onye ọwụ na nwere a good security measure, a good chief security officer, we do everything possible against ohi bịara izu ezu, ọhọzi ezu ohi, ụzọ ihe esizi wee chọwa ndị ohi. Onye akpata na America ekichikwa n'onwe ha against external ọgụ. Ha eche mgbe ọgụ bidoro ha wee plan wa. Ịghọtago? Eji wee sị na prevention is better than cure. Mgbochi ọrịa ka ọgwụgwọ ya. Mana ụfọdụ n'ime ụlọ ya aghọta ya. Ịghọtago? Ị na-achụ ị na-achụ onye kele ọtọ mmadụ karịa onye ịma na imemecha ndị a na-ekwu isi ha na ha na-esi isi. Ịghọtago? Ịkpọ isi ha n'ihi na-esi isi. Ịgwa eye onye kwụsịrị again. Ị nọrọ na-asị ya justice. Nya mfụ ọtọ mmenecha mmenye ndị chọrọ inene ka ha nene. Nya ntụ ahụ nsi fie ọdụm mmasị ọmụ chọrọ inene. Let the world view it now. Una akịta mara ezigbota mma. Nsele una mma like ka a lot of people fear because ụfọdụ fear ha fụkwa na design una amaka ka nlu ebe m. So ebe ọwụ na iso ọtọ mara mma ka echi abịa ka ndị mmadụ na-enene na ọwife mara mma. Ọnụ hapụ ike nyụrụ ahụrụ na-eke isi mkpọ. Nye ha immunity ịbịa na Facebook shamelessly. May my daughter not be like any of these people. May my daughter not be like any of these people. I watched the video this lady. Ona anyagasi ọnụ amụmụ ya na ya na-akpa na phone. Na Ebuka na my sister nọ na ministry ahụ for 16 years, for 12 years. Na nka na oge si bidoro ije ministry onya wi ife anyị na-ekwu. Ife anyị na-ekwu na suppose ị na-enu onwe gị anya ifela na-emeghu. Ụmụ nwoke go na ha na-eme ka ife ha afụ mmadụ onye ewu because ị chọrọ ka igosi ndị mmadụ onye ewu. Ọ na ị chọrọ ka igosi ndị mmadụ onye ewu. Etu anọ nnọkọtakwa chọkwa ile n'ife nji wee wụlọ odogwu. Anakpụkwa m n'ime moto ebe zoro ezo meghe enenebe. Nwaanyị mmeji seri edebe na fonu m. Ma ọ wụ njem ịkụzi abụọma 23 esebe m vidio. Abụọma 23 mma na nchọkwa ejekwa m na vas ebe ọdọ gụkwa. Nchọkwa kpọpekwa m nke m bụ ebu nenebekwa. Andị ọkụ a na-ese na apịa. Ọkwọ ife imerụ ịma ka isi wee mee. Ụzọ ngalaba niile isi wee mee ngụ na-eche were eme ikekwe ifu ga-eso nwu ya wee mee. Mana for the fact that we record, you want other people to see your result. When they see it, you should be happy. You want to go? You should be happy. So ndị na-eche I cannot caution oge without cautioning those people. Ife na-eme ọbịa obute ife. Unu hapụ ha hapụta n'elu ka nke a ewepụtara ụbọchị asị wee nọrọ n'afọ ebe ọ nọ na dọnana the content creator na-ajụ ya ajụjụ ile ya na-agbakọta apụ ọmakwana ife omelu ọmaghị ife omelu ifu na onye ala na-eme ọpụta okekọrọ akwụkwọ na mbụbọ were ekechisi ala ya n'ike onye ala osike ike n'ife onye ala bụ ọtọ complete osike ike n'ife onye especially ndị ala nwaanyị osike ike n'ife onye ala nwaanyị bụ ọtọ complete ife onye ala na-agba mbọ ka o protect ya ka ngụnwe isi dị mma hapụrụ ịghasị pụta na Facebook everyday bịa na anyagasi ọnụ na-achọ justice.
she insulted you more than 3 times. Especially in Goma Martins Jeku Ejike. Okwa from comment e drop on a video megasi yesterday. Ebe na akpomu ofeke. Na akpongoro kerife ikpohom. Ke insult wa unu na-enye ndị mmadụ si ade ewu ni iwe na-enye unu ya wife ma aghọta ho. Ịchọ ka nje wepụtara o comment niile ị na drop na page m. Ịchọ even ebe a na-ekpekwa nke ikpolo oge eshi ọzọ ebe a. Ekpekwa nke ikpolo oge eshi ọzọ ebe a. Kele ebe ikpolo ya, kele ebe ikpolo ya ofeke. Onwe comment go dukwa ebe a ngụkwara ebe ikpodukwara iyi kpọrọ ya na that comment ru 5 mana akpọ iyi iwe ife ahụ abụrụ part of you. People can never bring it out of you. O nwere ife onye ohi ezukọta gị ohi ịbazie jezu ohi maka na ezuru gị ohi maka na ohi adịghị mma according to your dictionary. Ewopịa onye ohi bịa zuru fonu ujekwa zuru nke mmadụ na ọnwụ na ozuru ka nzuru. Ana m ajụ gị ajụjụ ọ wụrụ na izu ohi ya maka na onye meghị imegwalụ because ụfọdụ gụọ gị iyi iji ikwu ha sị na ibu ụzọ gọ ha nji wee gwa ha na ha na onye a ha na-achọ ụgwọ ofufe ka ha wụ ị na-ezu ohi na mgbukọ obosi mụnwa na-ezu na nkwọ nnewu ọ mụ na ofe anyị ekwe n'aka sị my colleague let us carry on. Mpụtakwazie achọwa ngo n'ọwụ onye ohi si gbuo ya wanya na ekperima nke m ngwa ọrụ m dị n'ukwu m ije n'ụtụtụ eje nneifie mụ na ebe ije buru telivishọn mmadụ na-apụta ka nje buru jeneretọ mmadụ na-apụta anyị pụta ekwu nwaanyị n'aka sị na ọdike ka anyị wụ gafee mana ife ha na-eme ewu ha jee mgbuka m obosi je zuo ohi ha bịa na nkwọ nnewu chụwa onye je zuo isisi gbuo ya ha work like that. So ọ bụrụ na ịkọ mmadụ ọnụ because of na ọ na-akọ ọnụ go na ewu ofu mana isi ma for Mommy Joy sịrị na m kparịrị ya owe kparịa nne m ezuru fonu uje ezuru nke onye ọzọ ka anyị mewezi ezuru ka nzuru eburu jenaretọ uje eburu moto mmadụ atọrọ nwanne uje tọrọ nwanne onye ọzọ egbuo nwanne uje egbuo nwanne onye ọzọ if anyị na-ekwu sense ịghọtago if anyị na-ekwu sense ịghọtago a na-akọwalụ na ife na atụpụ akọlọ egosighị ya oge I wish you Ogechi your wife will be like Ogechi, your daughter and your wife will be like nda na-eke ụtọ ha. Full stop. Ngwa I say amen to your own, say amen to my own prayer. God kama God yenyenu m onye na-eme nsoro ọtọ otikọ na Facebook na-eke ndị mmadụ nyenyenu m onye shiari eshia ka m pịacha ya ịtarị agwa nye shiazi n'ụbọchị ọzọ ọtọ ya nọ n'ilo mana nwa ahụ nwaanyị ọtọ ya nọ n'ilo ụbọchị ndị ya bịa ma ego ya bịa kere ọhọ ngo yara ya eje buru 20 cartons of hero bi ọgọ nwoke biko do ka ị na-enechakwara ife onye ọ na-enechalụ decide aka bịa kpọrọ ya edebebe daalụ hinne ana m atụ ụga daalụ ọ ga m ana m atụ ụga na ana m ajụ ajụjụ ngwa onye buje nne na-acha achọ ịmakwa ife a na-enye stripper na club oyipụ pantị yo oyikwu pantị mbụ stripper a na-amakọ ihe $100 bundle 50,000 nya ka iwepụtara 30,000 naira gbara onye n'obodo esocha ndị a n'obodo oyiwo ịma na ha na-enweta time so ha nọ ebe a ha na-iwoso ụmụ nwaanyị n'ọba anyị gosi m ala gosi m ọtọ a na-ese ndị ọ gbarie $10 osendị alụghị ego na-ama n'elu etu akwa ka onye si wee werie nke ahụ onye $10 o were osendịarịa enye nwoke nọ na China esendịarịa nke nọ n'Ọnịcha ọ nke ahụ nọ n'Ọnịcha ya sị na ọma nwa nọ na mpe nọ na shọpụ dị n'ihu ebe eni ọnya so onye merụ nke a kịta achọrọ nke ogosi ebe onye merụ nke a kịta echi niile ọfụzie ka onye ọzọ wepụtara ya na Facebook ọbaba mba onye mere nke onye akịta ya fụrụ echi niile kịta ọfụzie na mmadụ ikekwe mgbe o mere ife a o merie ka o wee o mechaa esendịara ofu onye jie n'ọrụ mgbe a so echi niile ọfụzie ya ka mmadụ share ya na Facebook ọbabazie mba ọmụmụ jidere kamera o ji eme nka ọmụ na-etu isi ọkpa kịta ọmụ chuzie location ebe ọ nọ mee ahapụ ike nyụrụ ahụrụ ekewe isi mkpọ ịghọtago ahapụzie ndị mere ife anụ dị n'efe oke ife nwa na ome ife a kere ife ya eme nwa ya
this own way dalo parents even though na aye mana sometimes na nwa mezi ife ewechi iwe achọwakwa mana ife ya da go at first wo this own nwa and they joy parents do 100 they joy ma 190 ya gwa na ha ye this own nwa because nwa ahụ lelu kobo n'ilo echi niile ndị ụmụ shubia ejebupụta list ụmụnna ọ list ụmụnna nke a ka ya ebupụtanye ha aha ya eburu list ụmụnna ha bịa ngụnwa onye ya enyere ihe ife ọ ife ọha na-egba nkiri ka ọ bịara ka o were debe ebe chukwaba ihe enye ya ezigbo ife ọ ife a ka a na-encourage ụmụnne anyị ịghọtago gentle decency ife na-ebu ụmụnde ha ma ọ 2x2 plank ịpịa ya onye na-eme jimiri ọ pịajie ife na-ebu ụmụnde ha maka na-ebu abata mpịa ya ọkụ jie ofu aka ị na-ede nke ahụ mpịa ha mụnde ha ma ha akọwa ọnụ ọmụ ka ị na-akọ ọnụ onwe ka ị na-akọ ọnụ o nwere ife anya fụrụ gba mme ọ ife ndị mmadụ kwuru n'ebe mmadụ selu nwaanyị ahụ ewolu na future of ụmụ ya ka ihe agbudebe echi niile ekwuwe maka ọ ya ada eme ka nne ife a na-eme in secret kedu ife ekuke ji wee wụrụ ajọ nkụta ọkwa maka na ekuke na-apụta n'ilo na-eri nse mana English dog nwekwara ike na-eri nse mana ihe afọ ya ebe oriri nse o nwere ike mara afọ narị English dog ebe ọ nyụrụ nse wee werie ekuke ịma na ọda aja idewe ekuke be o nweta onye ohi ọda pieces mana ihe eji achọ nke ahịa wụọ na-agba ụja bifo osi ebe agbaruo ebe ni ọkwari ndị ohi ndị ọcha ka English dog na-ejide ọ ndị ohi be anyị onye ohi be anyị ma ụzọ ebe na-abụọ ya amụọ pape mpe ngara nkụta jewa ọ sị ekuke na-achọ onye ohi na ala Igbo anyị anwụde onye nwude maka ekuke ma ife ịma ekuke chụba kịta isi ebe a na-abịa ọ na-eje na gate ọfụ direction ebe ị na-aga o buru ụzọ jebe ebe a jechere mana English dog ya kpọkwuru na-abịa ebe ị nọ ọ maghịzikwa na onwere mana ekuke suppose na ya dele ekuke 1 million na-ele dọba 200,000 maka okpo milk ka a na-agba ha ọ na-agba ụja unu a na-echeki ịghọtago mana kiri ife kpatara iji wee bete ekuke afịa ọ maka na ọ na-eme ọpụta n'etiti ọmụ afịa ọ na-eri nse ịghọtago ịghọtago so ị na-asị na evangelist Ebuka Obi ọ na-asọpọtụ ụmụ nwaanyị na-eke ọtọ ndị nwaanyị anyị wee njụọ ọka mma na ọsọpọtụ barụ ndị na-evido ọtọ ha evido ana m ajụ ngụnwa asị onye na-evido ọtọ esendịrị ndị mmadụ onye ka ịwụ what moral justification ka ị nwere to even ask that question what moral justification ka ị nwere to even hide that question o nwere onye ụdị ife anyị ada eme ndị mmadụ kwukarịa ya ọgwa ndị na-eso biko achọzi nke ekwifa because the more they stop talking about it the more people forget. Time heals everything. And ekwuzi maka adverse effect which may take a lot of time before you clear it may take a lot of time before you clear you got to go. So even na what moral justification ka inwelu to question somebody no na support onye kele ọtọ iji aka usi nya ngwazi parents go disown go ụmụnne go abandon go for you disgrace her in such a way. How I wish na ndị bayi ya eme ka unu ghọta the weight of ife unu mere ọnụ nọ n'ebe a eni dịla akpọrọ unu jee na nke igwe nya ewere ọmụ kee unu gono wakpuru ekwe gbachito kata ụtara igolo nwa weta aka n'isi ọjị were pịawasịcha ya azụ kụjisịcha ya aka ahụ ijide kamera iji wee mee vidio ahụ ụbọchị ọzọ ịghọta ife a na-eme ịghọtago nọnyelu m Jude biko ebe ahụ adoration ministry ịghọtago ebe ahụ adoration ministry anyị niile ahụ eji adoration Enugu. If you cannot talk about the issues that happen collectively, but you want to talk about adoration because you are an adorer, then I will tell you that I am not an adorer. The more you don't want to talk about ife ndị ọzọ mere eji wee kpọ ha afa, I don't want to talk about your own. You want to go fix it yourself. Ọ karịa ihe etu a
So if that am na adoration afubo ngo nwere ike onwe ebe nneje so ọ wụrụ na ị chọrọ ịnụ ọgụ adoration bịa n'ụwa ọgụ adoration ọ karịghị etu a a na-ekpu ndị ụsa na-ekpu ndị akpịrị apịala awọ apịala mbara amalisi akpụrụ arụbatị akpụọ ya ibe ọ karịghị etu a mana ụnụ jụ na ụnụ aya enwe na ụnụ aya understand the simple thing na epụta ị na-ekwu ka o si wee dogo Mommy Joy said na if you come for me I come for you, but if you come to for Ogechi will be laughing. She will not come for you because na korega. Yeah? If I come for you, if you come for me I come for you. If you insult me because I am a mother, I will insult you. Do you know if I'm a father? Also when a mother no 50 years. The same respect me nyumo we happy parego. Ki nyumo ndo 10 years we happy pare mo wona. Ona amaho. Ogechi unu na-akpọ afa niile unu na-akpọ unu amara na ọwụ a mother. So insulting her as a mother does it justify her insulting unu na-eji aka unu nye judgment nji emife na-eme na Facebook because nji wash ya mi fidele eba wash fidele eba asị m na efe ikwuru ihe emekwo nakwa ife aka Ogechi na-eme kedu ife nke Ogechi sizi wee wụrụ alụ nke wụrụ ezigbo ife onye ife na-echeki ịghọtago na evido m postu n'abalị ụnyaahụ because of gụnụ ndị mmadụ mebezie mpụ anyị ekwuzi ya ekwu onye kwuo onye isi ya na-ekode ngụnwa na onwe ego na-achọ onye ya kondem Ogechi ịkondem go Mathias ọ na ịfụ vidio Mathias mee maka Fada Mbaka ịfụ vidio ihe dị merụ maka Fada Mbaka ịchọ ka ngosi vidios ndị mmadụ mee maka Fada Mbaka nwaanyị ji wee negharụ ha anya ị na-ekwuso ịchọ ka ngosi hụ thousands of videos ndị mmadụ mere against Evangelist Ebuka Obi nke Ebuka Obi iwu thousands aha agụ ya agụ even all of you n'aka ife wụrụ na-akọ 70% of you ekwugo 1, 2, 3 or 20 things do nasty about Evangelist Ebuka Obi. Have you apologized to him? Does he deserve that? Who even deserves to be insulted? I'm asking you. Simple. So, boso ni ne chalu decide ya na ezugo. Because if I in a madrozima, let us come to the round table and discuss what is the way forward. Obosiaho, usita do one modo warugo. Mana mo wana agba no Ogechi putagodo chi niile apologize. If I nnewu kan ka ya dey ekwu. She is okay. I am ezugo. How I see things is different from enwere ike na-ekwu n'izuru ohi enenechacha m fu na izu ohi iwolu out of duress also kwuo n'izuru ohi mpụtakwa echi niile ajụkwa m ekwukwa na izu ohi ọngụ nwa kweta n'izuru ọ bụ meso uje nga kama ya eso wee wolu agbagharụgodo ụgwọ mụ na aka agbaghara ọngụ committee the act so ịpụta echi niile apologize it is your decision onye sere mụ na okwu I will still stand with you mana akpụkwa m echi niile jụọ m mmasịkwa ụnụ na nekwo na ife amene nekwo na ife amene m wee zuo ohi ka mmekwe ka ọ dị clear to you ka uche ghara ife iru na gụnụmel ịghọtago Mr. Kuban onye agụ jegodo mee shaving send ya akaụntụ nọmba aka ntị ego ka ije mee shaving nọ na ọlụ amara ka anyị na-alụ charity nke m wetu aka nsi alụ nne nwe agha anya na Facebook wụrụ na n'onwe ka ife si esiri gị ike I help one go at the area of your need. So, Mr. Kuban, if you need you need to shave to have a good looking, good looking first before you come out. You want to go? So, send the Aloma account number, send the inbox, me transfer eba. You go do any one. Ijeme shaving, don't ma. Ebiaze kamuna ukuo. You want to go? Let us continue. You want to go? So, if I'm not going for man of God, why are you scared of anybody coming through for Ogechi? Silence of Evangelist Ebuka Obi is pinching you. If Akozion is silent, you are sleepless. If Akozion is talking, you are sleepless. Evangelist Ebuka Obi is busy doing what he's doing, you are still having sleepless nights. Yeah? Do you think that Ogechi will fold her hands? Ogechi, onye ala nwelu mmadu.
Do you think you can convince everybody to hate Ogechi? Is it possible? Eager for a legal battle. Allow the legal process to take place. Stand 1,000. Does it matter? Are you afraid? Are you afraid? For you, you put on a Facebook, you shouldn't be scared of anything. Why are you scared? No, if you know, well, Jimmy say, Nema hold the bribe and Nema hold the bribe, cannot the bribe and in a police station. Now, one a police here supposed to carry mad 48 hours. And then, Jimmy, no administrative bill, I grant to you. On will bribe boss here in a police, I hope say grant you your bed. Police, no, if I will, Kaiji grant on your, on will carry it. Now, Mata Jigulu court. Kela no that na ya adakwa ekwu na mata jewe court. If not na echi help onya, inwetara onya a good lawyer. Lawyer he lose na court, a handle over the matter. So even when the matter is already in court, you are still scared of your own shadow. You want us all to sit and clap for you for committing an abominable act. I cannot be part of that. You want to go? Juo we ga ajuju. Iye so na group nde chulo onye ohi ọsọ, iye so na group nde jezu ohi. Jụọ ya onwe Isaya n'ime onwe. Iye so na group nde chulo onye ohi ọsọ, ka iye so na group nde zuru ohi. Iye so na group nde na-eke ọtọ, ka iye so na group nde sele ọtọ ha. Zanya, answer me. Now, this is too evil. I want you to choose one. Ishoko wụrụ ọtọ ka ha na-eke ka ishoko wụrụ ngụ kele ọtọ mmadụ asịkwa owu na iwurili iwu na ihe ofu ime ha ofu isigu aba n'ọbọ nya ime ha ofu ewere isigu tinye n'ọbọ kedu nke ihe eme ya achọ ka ọ wụrụ ọtọ ka ha na-eke ka ya achọ ka ọ wụrụ ngụ kele nke mmadụ ana m ajụ n'ụlọ ajụjụ na sanụ nye ebe ịmụ ife ebe ọwụ na ndị ekele ọtọ ha na ha ife ha mere udu so perfect. In fact, ife aka ya da akụziri ụmụ every morning, no, be morning devotion. Akocha aka ngozi kpela ka itogari uche n'okwu Chineke for 1 or 2 minutes. Ụmụ mbiko nu sebe na ọtụ unu kebelu ndị mmadụ mana isekwa ya ekwena nya marụ ndị na-esendere ya ka ndị aghara ishi ya. O ngozi biko sekwa nke gị ọfụma bupụta ọfụma wee sị ịma ha ka ihe esi sekpọ mmụ nwa nna ka nye gị aka sị ife aka ya da akụziri ụmụ. Ana m ajụ n'oge ajụjụ ebe ịmụ ife ọkwa iche na ịmụ ife onya kunu yeji wee hapụ ifuda na onye ohi jezucha ohi na bank pata na ọ na CNN na announce ụwa n'ọkwa na mmụọ onye ohi abịa na CNN. Ogodu na ndị mmadụ amụhụ n'ọngụ ka a na-ekwu na-ekele ọtọ iburu onwe bupụta na Facebook gosi mmadụ niile gba n'ọngụ nwere ife a na-echi ya nche ekwu m na foto na foto na AI ka eji wee mee ozi AI ka onye ọna ji ana ebe ya efolo kịta enwudeghị ebe ị na-eburu machịrị mmadụ ọ na-egwa ha na ife isi ya ebuzọ gwa ahụ na-eji ebepụ isi gụta isi na-ebepụrụ ahụ buru isi onye ọzọ tii but what of ebe ngụ nwapụtaziri na ọ na-agwa ndị mmadụ na ngụ buru machin ha ịfụrọzi na ndị mmadụ na-enwe enwe ife ahụ ha na-enene n'ihu ha sị na ihu abụkwa ka ife nwe ife ife meru ụfọdụ meru more than 6 years ago. 6 years ohe enough time people ye ji shifu na ụdị ife ahụ mere every year ka ị na-echeta ndị mmadụ and makwa ife ọ na-eme obidokwa bụbekwa ifukwa onye anụ bụ udu maka ife ahụ ọsị do ka ị ka m esi nweta esendị ya nkwakwa ya egenụ ndị narị esendizie na background karịrị ndị tụsara ya atụsa ndị a abago CNN ndị a nidiri ka Guinness Book of World Record kpọọ ha nye ha award. Kedu onye na-ede ife a? Sometimes when I remember we attended the same university. Oh, Chineke, hey, why kwano? Ọ bụrụ na mmadụ onye a nọ n'ịgbara ya m meje ịgbara ya m mgbe ama na ịgbara ya m osokwa azụ ndị ala mana because na mụ ma ụfọdụ ndị jere ịgbara ya m ahụ mere ọfụma ịghọtago. For example, ọkụji anọ n'ọka ọkụji mụ na ya nọ n'ofu department the same class ka mụ na ya na-anọ ọkụji anọ n'ọka do very popular today. So all the material ahụ ka Anambra State University na-azụpụta ịbata ọkụji kịta ọkụji agbago ebe niile even BBC abịago gba ọkụji kwee n'ọkụ na-akpagharị ọ ndị material ka
Anambra State University na-azụpụta ịghọtago ndị mụ ife a na-ekwu ndị chọrọ ka ha na-ese ọtọ na-ewepụta ka ha na-enene ịghọtago ịbụgo na as a student of Anambra State University ọtọ wuliki ha skuul achụọgụ emeghe this girl jere audition n'Ọka ama nọ na Unizik ka ọgụnụ ka ọ nọ ọtọ eri ike skuul chụọ ya ozugbo ọ ife a ka ha na-akụziri gị inwere got nọrọ ebe a na-asị m na ifere na-emeghe na mụ na ya ga na the same university ha ịgbara ya ma onene skuul enene wee kpọrọgụ ai ọ dịkwa ka iso na ndị mere aka azụ ewenye ha admission Sobechukwu eze iso na ndị mere aka azụ ewenye ha admission onwunu n'ofu asị na mistake nke anwụ n'olulu 40 kedu ife ibubere wee bee mma n'aka inwe ego ọtọ na-asị so na pastọ dị otu ọ na-asọpọtụ ndị na-echi ngwụnwakwanụ nsị ahụ na-esi nya na ife o yiri kịta awụ na mmadụ bịa nyụ nsị ebe a nsị anyụrụ anyụ a na-ekwuzi kere ife onye nyụrụ nsị a mana ngụnwụ nsị ahụ anyụrụ anyụ na-esi isi ngụnwụ nsị anyụrụ anyụ ngụ na-esi mara ife ihe eme onwe oke isi debe isi ahụ ka ọ ya wa anyụ oge ebe ọnwụ na ndị mmadụ asị o bịa nyụkwuwe n'ọkpa m ka m n'otu Okay, sorry. ịghọtago so ịghọtara ebe m na-eje ịpụta ịghọtago ngụnwawo nsị ya wa anyụọ ebe ndị mmadụ nọ osiri isi ewee na-ekwu doo mmadụ kelee onye bịa nyụ nsị ya ebe a ngụnwawo nsị ahụ anyụrụ na-esi isi solu na-ajụ onye bịanyụghị ebe a ịdụ mma ewere abamba na anyụchiri ụzọ ọwụrụ niile esi ka perfume ndị mmadụ ya asị biko bịa nyụsa anya na tebụl ebe m na-eri nri ọ because of na ife imerụ ụwa alụ ịwụ anaghị sọ onye ka ndị mmadụ ji aba mba kedu ife eji wee chie agụ imere ife dị mma ọwụ ebe a na-enye gị awọdụ ka echi arụ ndị mmadụ wee na-aba mba onye echi arụ ọwụ ebe ị na market biznes wụ ka echi arụ ndị mmadụ wee na-aba mba na-asị kedu ife eji wee chie ife ana m ajụ gị ajụjụ ife imelu is it a noble thing Facebook wee agba tikitiki na-ewutara ebe ị na-eme arụ tii na Facebook ọ naghị ajụ onwe na ajụjụ ọnụ chọọ ka anyị niile nọrọ ịghọtago ụnụ chọọ ka anyị niile nọrọ ka a na-ekwu ka ọ wee wụ na a na-ekwu okwu ịghọtago ọkwa okwu ka okwu a na-ekwu ya ọkwa okwu ka okwu a na-ekwu ya gwa na onye mere alụ na omere alụ hapụgodo na Ogechi nke Ogechi wụ sekọndịrị olugodo ọkpọ kerisi onye wepụtara ụta ya ọkweghị ọtọ mmadụ ka ọkweghị mmadụ nwe ogodo ewu na-ata ife onye ohi dechazi ohi decha ngapụta ọ na-achọrọ ka kọmuniti chefuoli na omere ife dị otu a nwaanyị gbara akwụna ọfụma n'ogbe gbachazie ọ na-emezi na obodo chefuzieri na o nwere mgbe o biri ụdị ndụ a ngụnwa kele ọtọgụ every month every hour every minute na-echetara ndị mmadụ na ọkwọ n'ọtọgụ ụda ife ịgọ ọdụ ya agọ maka ọnwụrụ mgbe dị na ya nụ nkwuo na ife ahụ mmụ na AI ekwuwezie na AI mana ị pụtarụ do bold enough kwụrụ nọ ngụ ume narị akọwa ka o si wee si na fonu gị wee pụ kedu ife ọ nọ na fonu gị eme kedu ka o si wee bata na fonu gị in the first place mee ka esi ekpe ụdị ikpe a na Zambia na ụfọdụ obodo mma they will first of all look for the originator ebe that video si wee originate at first yes ha ya chọtanwu
phone eji wee record ife at first e wee phone phone wu kekwa IP address and even e wee gosi no ngu merie ha kelu ka o si wee si na begu ya location ebe moto o si wee fu wee ba ye bidogodo wee chwa moto e got go kele ebe park ni moto wee fu e back investigation bido enwudegodo onye resiri moto ni roen aya ukwu onye ahụ chọgido onye bupụta moto onye ahụ ọdụ hokiri mbi fe nnegwu the originator kelu phone where that video originated from edawe kedo unconscious mgbe serie did you consent to it ka ọ consent to it oh Martin Jekwu ejike ife ọ na-esagonu m ife na-ekwunu isi etu ekwu esisi o wee na-esela anyị okwu isi etu a na-ekwu esisi kịta ifu na alaikere m ka anyị na-aghọta na Martin si jụzie onwe ya ajụjụ kedu ife eji wee gharụzie onye meru vidio na-achọgharịzi onye chiarie ọ bụrụ the same thing ka ha wụ ị na-ajọ na onye meru the video si niile seek justice for ndị chiarie when two of them should be answering the same ụgba ọzi onye merie ya sị na achọghọ nke ife a escalate ọ na-akpuo mana ọ because of na Jekwu na ụnụ nwa na-asọpọtụ fa ka ha ji wee nwee ike pụta shamelessly na-esik justice for iwepụta video do capable of corrupt psychology nwa nwaanyị mụrụ amụ n'afọ ya kelu waka nwa nwaanyị mụrụ ya esipụta do proud na mụ na gị nọ na-edefend ụmụ nwaanyị video ọtọ ha debe ya so put both of them side by side ịma na mụ na ya enwe problem o achọwazi ife anyị eme ịma na imezie ya ozi nda ọtọ ha dụ n'iro ya asị biko donu ikpe alamala ekpecha na nya maka ife ahụ ikpe alamala a na-ekpe ikpe alamala ekpe ikpe alamala ekpe ma onye nwagoro ma onye amagoro uwe otu ife ka ha mere the only thing a na-ekwu uwu onye lu consent ewe mago ye ese yes na onye consent olukwolulu age eji amago ewe mago ye olulu age gonu ka ị na-ekpezi na police gonu ka ị na-ekpe na police kedu ife ị na-ekpezi na police ịpụta nnọọ na Facebook ị na-edefend ife ịma na nwa gị mee na ihe like ya na nwanne gị nwaanyị mee na ihe like ya ị na-edefend ya openly na Facebook sị na ị na-achọ justice for ndị kele ọtọ ha kọbọkọbọ na-etu 2,000 naira even onye ala inye onye ala 50,000 ngwa ekpughe ọtọ ọgwa na iwe onye ala kpuchi onwe jewal ma narughị ego asef ya nata nwe the money okwu niile a na-ekwudu ya ekwu oyi weruzie maka na ịkpọrọ oge echi asị ya ekwu eziokwu na ife eziokwu ngwa nwaanyị apụtalụ kịta na nke ikpeazụ a nwaanyị ejide ya na ishie ndị obodo ha chiri echichi ọ narịpụtụ group of committee ewechie ya echichi o wee bụrụ akụkụ ebe ederie na-akpagharị since eji wee share about that video that woman ejube n'onwe gị i pay much attention to onye share ya ọkwa ife na-ene ewu video na-akọndem nwaanyị ndị na-akọndem nwoke na-akọndem nwoke ndị na-asị esi hapụ ha na ife wee melu afụcha nke afụdebekwa ọtọ a ị na-ekwu na ishigharị ya ọnwa ịfụcha nke ifudebe ọnwa ife awọt izizi ịfụ na Facebook o nwere ife dị special na ọtọ nke ya ịfụrụ ana m ajụ n'oge ajụjụ ebe ịmụ ife ị na-eme o nwekwakwa video nke pụtara na Facebook people has paid lesser attention to who shared it but they are talking about the video itself. Onwere onye na-ajụ kere onye shiari ya na onye shiari ya si je chụwa enwude si gbuo ye omelogono a concentrate na to two people committed the act. That is how we should be. You want to go? You want to go? You want to give it now? Well, people now concentrating at this one on the people that did the thing. Nwaanyị a na-ishie ifu na ka ekwuru maka onye meluchi alụ that video kado hidden till today ife a na-ekwu n'ọnwa oluo nke oge echi kama ihe ekwuwe maka ụmụazị Igbo ama ha
mere ife ihe ekwe ka nwa ume ife na-asụ oyi ịma na nwa ume ihe na ya apụcha nwa ahụ ọnụ ịnọrọ na-akọndem onye mere ụlọ ka ịma na nwa ya na-akpọ ụdị agwa ebe a na ọdụ ka na ịhapụrụ meseji na attack the messenger ebe na attack the messenger deal with the message. The message goes give any nature. Why are you attacking the messenger when you should be focusing on the message? But on Facebook, you know, follow pastor. A pastor now support ne share or turn them mad on Facebook. Ngoma share lot of koya support. Oputari na Zion or say because no Zion because no 7 or 2 onye ọna share ya na ya agbaria. Oi for you kwulu. Ụmụ Zion biko nu kebe na ọtụ ụnụ onye ọna share ya aye take you to court. Akụkọ niile na-akọ ya akọ. Ejidere oge echi ngụ na sọsọ nnake ụnụ anị n'ihe atụ oge echi nga. Kedu ife ọsọkwa nyawo na the whole world team ru back n'ebe oge echi no. You are fighting for justice. Focus on that justice. Yes. The fact of the case is more important. Maka na ọgụ eji ọfanụ. Kedu ife na akpagharịrị achọ alliance oge echi nwere. O nwere ife ji eme. Ị na brag ni neutralize gị. Honor at your mercy, you can pass judgment on her anytime. Enoruzie na achọ ka abịa yo asa alụsị. You don't care about who cares to help her. After all, this woman, this girl jelu pageant n'ọka ewe so ọtọ ebe enyelu ha mmanya ha ṅụcha as dirty as ife a ha melu ọ mmadụ kweje ya aka si je obodo oyiwo. This girl nke nwanne ewu ya je hack ya system ndị jamb wee increase score ya ewe break ye na Facebook ndị mmadụ wee nye ye scholarship ma ndị nyere ego ma ndị mere ife onye doji ka ọgụrụ ife a wee break jump wee tie anya wee sị na ọhịva ahụ score nwa je hack system ndị jamb wee increase ye ndị mmadụ na-anụkwu n'ụdị girl ọgụ ọkwụ na ikpeazụ ka jambu mechaa wee gosi full evidence this girl wee apologize ya to ndị mmadụ mechaa wee chi ji aka wolu ndụ ya an organization bịalụ respond wee nye the girl scholarship wee send kwa the girl obodo oyiwo I think so upon no mere ife ọjọọ still people came through for her so nya wugodu na oge echi melu something abominable etu ndị na-edefend isi mee abominable things yet if only ya dey defend ha onwezi onye bịalụ through for oge echi esi onye ahụ nya pụọ nya bịa nya ivu na onye ohi enwudelu ohi na-eme ojebe court ndị be ha yeso eje court onwe bụ na onye ifu jebe court je nnake onweho iya afụliri ndị yeso eje court ịghọtago so no nya akwụkwọ n'ife a na-ekwu ife a iburu your family problem bitterness ibusi n'ụlọ pụta ibe na Facebook chena go and sort your family problem ọ wụrụ cross na eje makụ na-esi break na ime ọka isi break nke m ịghọtago ụfọdụ n'ime ụlọ pụta na Facebook a na-esi ọnwụ ọ family problem ị nwere ka ije siri ịma nke m nwere ịma nke ndọ nọ ha ahụ n'elu na solve your own outside the family problem ị nwere na nke m nwere let us tackle issues as they come out ịghọtago adụzina emezina transferred aggression bụ na nwunye ụkọ ọnụ n'abalị pụta n'ụtụtụ bụ ezugo na Facebook ịmana mụ na nwunye m ọnụrụ ọgụ ịmana mụ na nwunye m ọnụrụ ọgụ nwunye ụjọ ọgụ nji ife n'abalị ụtụtụ ebu n'anya ịmana enyego m for over 1 week ife na-ekwu eziokwu na ịghọtago ife na-ekwu eziokwu wepụ hatred nwere for oge echi kpatakpata na-eme this case on a normal wepụ hatred nwere for oge echi kpatakpata nji wee sị na oge echi apologize godo echi niile it is none of my business it will still not change my stand. Hear me well I repeat Ogechi apologize godechi niile it will still not change my stand. I won't even hate her for that either. Okay, we ma ka si ekwu nke mo
But that message must continue. To be able to save your daughter and save my daughter. It is an eyesore and a disgrace to the girl child. Yeah? It is a disgrace to the girl child. And though something, a bad lesson to Mwanya in Mbaka tonite. No, na encourage her. Had they say what auto had the baby. One engaged the Olaripoto engaged the Serena. They don't know if you know you brother. I have a quick wallow nkanka. No one yasin or he and indeed for the name one you know. But I'm a video be Miriam and confirm what Nifokulu was you. I can't imagine seeing commenting my sister. Ebo ne defend the social nonsense. I can't imagine seeing it. Yeah? A biake confirm one if the woman who was yoku. Yeah? No was yoku. Yeah? Because such kumo se fubo dife. Mono na Facebook. Ona fubo ife. Kono ha we wuru ndi si agwoncha. Nda na ado mma. Nda alu na ekwe eme. Ndị isi okpukwa inwe na Igbo mmemekata ụlọ ife una amara ife. It is a task I take upon myself. Mmemegide ụlọ ife na Facebook ka una amara ife. Platform osokwuru unu Jesu onwe yu na mmemegide gị ife. Ịpụta from ebe ahụ izoro ndị mmadụ afọ mara ife wụ. Ị na-abịa unu nọcha obodo oyiwo na-edefend efa. Unu na-anọ obodo oyiwo na-manipulate ụmụazị be anyị wolu phone na-edeceive ha. Wolu cash na-edeceive ha. Ha na-esekọla ọtọ ha na-esendere unu na-eshia ya among unu na platform ebe unu worie na-emegheri. So why na-ekwu onye na ụnụ anyị agbapụta ọ ka akwụsịzi ime because obodo ahụ ị nọ ije buru nwaanyị galala ọnụ unu eweruzie unu gbarizie $100 ọ ego ndị China unu ewerie na manipulate ụmụazị be anyị ya ha ewerie na-eso onwe ha echi niile enyi nwoke chi ịnụ egwe mbụ nwa njote iwerie ruo na ofisha onye ahụ you know for sure one mad. Yeah? Especially women na yanda no obodo oyiwo. O ha na-eme kariche. Majority of ụmụ nwaanyị efucha nọ na university ụfọdụ n'ime ha ma ndị ka ụfọdụ n'ime ha ụtọ ha adọcha na phone ụfọdụ n'obodo oyiwo. Yeah? Yeah? Ụfọdụ n'ime ha ụtọ ha dọcha na Facebook. I must not share it. Nwanne m nwoke Martin Jeku, I must not share it, but at least I condemned it. What is more important is not sharing it. Ofonye omade bone itomelu ko opota na public domain. I do get enough. What is important is Jeku ebo one no na condemn that action. Condemn mado malo na action na esukwana na party of ndị na say anybody can do it. Nobody is a saint. Until obosi nke nwunye ya apụta. Until obosi nke nwa nwaanyị ma nke nwanne nwaanyị ya apụta. Anybody can do it. Yeah? Anybody can do it. Nobody is a saint. Yeah? Onye can na jogo. Mmadụ bịa zuo ife you happy. Nobody is a saint. Anybody can steal. Yeah? Forgive him na no kwa na good ire. Okwa maka no phone emeka ka eje wolu. Okwa maka na chop akuturu nke Timothy. Ọwụlụ nke ihe echeta ka isi je gwa mbibi ihe echeta afụfụ ịtahụ n'ife iwe elu ebe ahụ iluru hapụ na ife niile aha na-eme na onwekwara onye amaghị ife a wepụ hatred nwere ebe oge echi nọ and look at this matter critically hapụ maka hatred nwere ebe ọ nọ. Ekwuzie okwu ekwuo ekwuzie okwu ese na ife o meburu na o nwere ife anya fọrọ gbamme and the woman used that same word mgbe that blogger na-ajụ ya ajụjụ ọ ga-aka ngwazie gị eziokwu o nwere ife anya fọrọ gbamme and o nwere ife ọnụ ife a na-eme bụ mbụ o wee wuruzie na alụgba ahụ wụrụ omenala
iwude nwunye yu ọwụrụ na that woman wu nwunye yu iwude iya forgive you mara na onwe ife emebo after all ọsọ nwunye wu onye mebenarị ana m ajụ ajụjụ ọwụrụ ngụnwawu nwoke nwaanyị do involve ife a di hu ọwụrụ ngụnwawu nwoke do involve ife a ngụnwawu nwaanyị na support ya. Are you going to forgive your husband because no onwe bụ ife anya afụrụ gba mme and no onwe bụ ife emebo mbụ? Ana m ajụ ajụjụ. It's a question. Then why can't you disregard Ogechi? Because no one believe me, nobody is perfect. Are you expecting Ogechi to be perfect? I'm asking you. Since you know that nobody is perfect, and since you know that no one believe Anya follow one man, why are you shouting on Ogechi ko wonka ka follow for the nya if chana Ogechi fudere zaru nya no Olunana do unnecessary sentimental and emotional. Be a realist. You will begin to see things the way they are. Be a realist. It is because you are trying to play on emotion and sentiment. That is why you will ignore every anago evangelist Ebuko in a comment section ebemelu video. Ijeshwe bagol Mbaki. If you bag Father Mbaka, man of God, you are insulting man of God. Oil upon on a man for each and a man for oil out on this year. Wait a great message. Each and a man for oil out do this year follow. Wait a adoration. Each and a man for the same oil out. Wait a dominant city. Each and the same oil out. If you this year, Nama for oil out. Wait a Zion or wait a another congregation. If oil out, jebe relocate your oil out. Mfuko oil ya he follow somewhere. Jebe relocate your oil out. Ebiazie e rubbish oil in can follow. If we be rubbish oil in can follow inefu anya. Makala nka udako. Nka mmanu ejiwe yakala. If ziebe oil nke ya he haguru n'enigwe, they play. They joke. For as long as you derive joy in insulting Evangelist Ebukobi, you can never spare Father Mbaka from being insulted. Very simple. You will only stop people from insulting Father Mbaka the day you condemn insult at any Evangelist Ebukobi. Pure and simple. Each make you they play. They play. They play. They play. You want to be selective with the truth because it is Ogechi. Who said you must love Ogechi? Chineko kelaini no fubas. Even in your own family, is it everybody that likes you? Even in your own family, is it everybody that likes you? Even among your siblings, when they like you. So, do you think it is a crime if you don't like Ogechi? But is it because of not like Ogechi? If you share because of so each of the hatred Ogechi or now manipulate your actions, or because you don't like Evangelist Ebukobi, if you because it is Zion that is involved. But if you go to apologize to Father Mbaka, na apology na ma support her because I have seen where you have supported that same insult on another man of God. If you get onya ke eziokwu supposedly was something constant. People should change, but truth and fact should remain constant. It is the only thing that can change. Why will it change when you come to my house? So special to you. Whatever reason you feel na should be the reason you batabe. Ofia na song kata ipunelo. Ofia ho song kata ela batani me ye. No two words about it. Ofia na song kata ipunelo. Ndegbu okuchala okwu niile ekucha. Ndegbu okuchala okwu niile ekucha. Man of God, you are insulting man of God when the curses will come upon you. Curses in accumulate go for yourself. Come on now, exchange go to curses I accumulate go from insulting man of God. Come on now, if not for anything, have I even insulted any man of God? No. Even now, that man of God, you are encouraging people to be insulting men of God, and you cannot be spared. You cannot be spared.
You are not the only man of God. Even when men of God. Even when men of God. So when I see men of God trying to turn their congregation against another man of God, you are not spared. Ndị si na congregation wụkpọ that man of God onye ohido 100. Ndị si na nke ya akpọghị ogbu mmadụ nwere ike ilu 200. And they should be dota bewe akwalu echi. You are crying on yourself because all if is sign mark ya good we fere. Iwotago. Okadi hetu a anezi ozioma meghe ntị gụ na-esugo weziokwu ka m na-agwa yo. Mother troga. I'm making anything from lying to you. Reason is because my page is not paying me. My page is not paying me. Mu wenye ne spend Diego na this page. So mu wenye ne spend Diego na this page, and nobody is paying me, and nobody can pay Ezugo. I repeat, nobody is paying me. Nobody can pay Ezugo. All na mmadụ do capable of ikwu n'ime ụgwọ ị ka amago. Yes. You want to go? Please accord Reverend Father Mbaka the same as Evangelist Ebukobi. I'm doing that. I'm doing that. And that is why you can never see where I have insulted him. I only point out to them what people are saying about him, so that they will know that it is the same way people talk bad about him. That is the same way people talk back against Evangelist Ebukobi. And if insulting men of God, the wrong is wrong, then it should be wrong. It should be wrong. It should be wrong. You want to go? It should be wrong. Don't shut your ear to the voice of reasoning. Join on the neku, crucify her, crucify her, crucify her. Only you, lawyer. Only you, magistrate. Only you, court. Nakewu the accuser. Nakewu the complainant. Go everything. You are all in one. Yeah? Let us meet in court. Court FCC go assist. Yobagaleba na shonde na egolo gechi lawyer. Na shonde na support ogechi. Were you expecting her to stand alone? Why are you pointing accusing fingers here and there? Do we care about those who are supporting you? Have we not seen a man of God who came out openly to declare support on you people? Did anybody condemn him for doing that? Did we not see a man of God who came out openly to declare support on you people? Did we condemn him? Even when Evangelist Ebukobi have not said anything, you are still scared of his presence. Even when Akuzayon has not said anything, you are still scared. Their silence is even more scared and threatening to you than their words. Yeah? You are more Igbo than Ezugo and the rest of us. You are a joker. Imagine all no Evangelist Ebukobi kulu defa. Father Mbaka kulu. Imagine no Evangelist Ebukobi kulu. Because when he said that an andeni ne jiafa ya akpa ego na Facebook, ekwekwe na ikpacha ego a ka I were eje treat ye kidney problem. Facebook nwụrụ ọkụ. Facebook nwụrụ ọkụ. Ọ na-agba. Ọ gwakwayo na ịchọ ọkụ tọba Zion na ịkọchacha Zion na ịka ya bịa Zion. Facebook nwụrụ ọkụ. Mana nke your favorite father kwuru, we should celebrate it. We should be scared. We should run away. Are you not joking? Are you not joking? Ezugo, why are you fighting for man of God? Allow the two men of God to be. Why are we having problem? Muna go na zofu ama. Muna go sifo mufu munna. Nnegu na nemo nwunye di. Muna go fuda na mbo. Ayemeko dana business. Kelife muna go na enwele okwu, if not because of these two men of God. If you are doing exactly what you are advising me to do, are we going to be having issue? You are fighting for Zion. Zion recruited you. Who recruited you? Did Matthias recruit you? Did Father Mbaka recruit you? Evangelist Ebukobi instructed you people to be insulting people. Did Father Mbaka instruct you to be insulting people?
Zuo onwe gị ajụjụ ahụ. Ife anyị nọ kịta awụ school ntụkọrịta uche moral lesson ka anyị nọ kịta. Ịghọtago? Ama nke esi ewu mmadụ ọkwa ifu ka Mommy Joy si wee kwu ife okwuru mpi kie ihe. No offense o. No offense. You come for me, I come for you. You come for me, I come for you. You come for Ogechi, Ogechi will go and start crying. You come for Ogechi, Ogechi should go and start crying. Who has monopoly over insulting people's mother? So ndelu golu a certain age. Maka na ụbọchị a na-eme Mothering Sunday na churches. Merison na hema na 70 years. If onye 32 years, onye 25 years ma the same Merison na. Ana m ajụ ajụjụ. Ọ bataluo egwe anya pụọ because na a mother. Because you are a mother of 50 years and she is a mother of 23 years. She should remove that Merison normal because now yes, so Mothering Sunday. Father's Sunday. Fathers above 50 years should be fathers, and those below 30 years, they are not fathers. Let us wear our thinking cap. Leave emotion and sentiment. I know that now some of you do ignorant because you don't know that Nando too Matthias infiltrate go into Ifaneme. But should I blame them or should I blame you who refuse not to have sense to allow your enemies to eat deeper into you, thinking that they like you? Who like you? Who? If Father Mbaka Kulu Makogechi Ndo tu Matthias Nina. Do you think they even believe in Father Mbaka Adoreo? Some of them have said Etigum video Ebe Gulezi Bone Gechi apologize. Provide evidence. Etigum screenshot Ebo saying Mbaka do shameless. Mba also Mbaka is a disgrace. Okwe share nyodo na page. Mgbe furu ya imuchi anya because na oge echi kwurie. Imuchi anya maka na obulu oge echi kwurie na onye kwurie ewu guru. I nwere ne interest ebe guru no. Mana I nwere more interest ebe oge echi no. Guru ahụ so na ndị mapụta ata na oge echi kwuru alụ. Why o ejikwa afu ka mgbakene n'ụlọ maka oge ma na agba ka ọ na-amahọ. Mana people do ka aye ma and onya kpatalo na nda they don't want to use anya to see ezugo but wetin concern me o nwere ife concern no o nwere ife gbasalu mo you gotta go ofu ugboro ka mmadụ ya abi ụwa and ofu ugboro ka mmadụ ya anwụ n'ụwa but instead of me to pie like a coward I would rather pie as a soldier. And magwa eziokwu I cannot pie as a coward because I have never been a coward all my life. And I detest those people who behave in such kind of a way. Akoma TV potalo. Good enough if you raise the point there. But the same way also we raise the point here, neighbor Zion first son no. You gotta go. Only point you raise with my attention. Which is Nife do right to Okulum Nolowo, where he tried to blow away Ebo Geshino, all in the name of Ifo Gechi Kule Kunono. Your apology on behalf of Ogechi. So go away, go see away, now always go mad, and I see we can ask our week. I wish Nane make a fast me. I will go and dig out a video menu makafada Mbaka. Tiye na Facebook on the mother. I will go and dig out video. Ebo menu makafada Mwebe. Where he is accusing Father Mwebe of him. If you are accusing Ogechi, no provide your evidence. He provided evidence in Keru. Where he has accused so many people. The video no here on Facebook. Facebook can never forget. But onwelu got a put on a Facebook man to a camera. Na-ekwu Ogechi maka inye onye ọwụ na akwụkwọ ka one n'onwe. Even onwe got ikwu, now forgive go Ogechi.
He forgive go Geshi. Father Nwebe, or forgive go Mbaka, Father, or forgive go. Ishoka wota video email make. You made the worst video. But if people need you pay attention na video because now at that particular time people do interested in JPAC, Governor Ezioku and Ogeshi, people like us. Because Abia Nuku Basalo Zion, people had a pay attention to Mdedo Kairu. Makani ifunu ne the people they pay people like us attention because okwa in eku na ke muta I want with the right adu eji apia heye ha na enweta so ndị mmadụ disregard ya ife kwuru iwe pụta iwolu nke Ogechi wee chai no akoma wee chetalo maka ife kwuru na ebe nnozi wee nwe question fa akoma ahụ no sere na Ogechi accused Father Mbaka of this. Ngongwa wo kelafe. Ngongwa wo Zion first son accused of Father Nwebe na ndị otu of ife do otu a. Na evangelist Ebukobi na ekwukwe na ọchọrọ ka ọjọọ unu. Ọdụ na ife awụ nọ ntunu si operate. Ka ọ nwe ndị na-akwụ ụlọ ụgwọ unu were eme. Nwe sị ka m nwere opportunity ahụ. Wee chetara akọma. That I can play as many tape of ife ikwulu maka evangelist Ebukobi and ụfọdụ ndị pastors. I can play a similar tape of ife Matthias ikwulu kora nya John kọrọ with ife ahụ ikwulu mgbe sị ka njụọ ife a ọ dị etu unu na Matthias ya operate ka o nwere onye zilu na ọrụ unu na-alụ kettle calling pot black kettle calling pot black. You people go the most abominable thing against evangelist Ebukobi. He is not wicked. If he is wicked, on what do pages any of you, yeah, they exist today. Yes, he is not wicked, and you people are taking his good side for a play. You want to go? How many of you bloggers will swear to never have insulted or leveled one allegation against evangelist Ebukobi? Lovett, you said that non-desire on Lovett Ogwa. Lovett will go still sleep in desire into Ogwa. In will video evidence, or do you have any evidence to show that no desire on Lovett Ogwa apart from speculation? No speculation. So you saying that non-desire Lovett Ogwa, what is different from somebody saying Namadu de hire native doctor 5? If you are sure that the person cannot prove it, how can you prove your own? I want you to think. During the time of good luck, the padlock, you were sure of saying that no, do you have any evidence? Do you have any evidence of that transaction where Zion paid him, where Zion contacted him? If you are presented right now in a court of law, can you provide evidence to that effect? Okwenye dikaria chokari udo oduka asi na ọma ife mana onye gosiri na ọdị intolerant onye ọ na-akọrị aka si odogwu. Ana m ajụ ajụjụ. Do you know how many allegations you people has leveled against Evangelist Ebukobi? None of them you have ever proven. Yeah? None of them could prove goal. He kept the Megarayanya. When he found a kubu kuchalo, J even na Seraphic Hospital. Unu mecha J na papa na mama mecha kwa wapotapa ejima na Facebook. Wolukwa meluwe caricature. Wolukwa meluwe caricature. Next of kin. Did you see where Evangelist Ebukobi made his will? Oh, no, brother Chinwike, engineer Chinwike, who next of kin Evangelist Ebukobi. Can you prove it if you are called upon to prove it? I am asking you a question. You cannot.
There can never be two evangelists Ebuka, and that is why I respect him so much. The man would do too humble to the core, and his spirit of tolerance is 0 to none. Yes. You want to go? Look at Akoma. Look at them. Look at the critical thinkers. Na pages here. Well, God. If not because of Nandedo can we compromise on a very beautiful struggle right on it. Will you allow the Matthias Nando to bring division to the point of using you people with the weaker part? Yes. How can you people allow yourselves to be used as an instrument if not because no compromise? If not because of that you even started sharing the same opinion. You brought Father Nwebe Joy to your page to prove what exactly? Mgbe ekwuru maka Reverend Father afụla akwa na arụmako. Onwere onye akpọrọ afa. You that mentioned the name of people, can you prove that na ndị a na-ekwu ife awonye dị otu aka ha na-ekwu maka? And if you are right, if you were right in mentioning the name, even when ndị na-ekwu did not mention any name, how can you prove that na ya do right when we assumed that Father Mbaka was directing that message to Zion Ministry and Evangelist Ebuka? How can you prove, since you were sure, even without Brother Shinwike or Evangelist Ebuka or anybody in Zion, I don't mean bloggers, mentioning names of people afọ na alụmako or si na onye Ameria, you assume that na onye na-ekwu Father Mbaka bupụta kpọwa Father Nwebe kpọwa onye ọ na your page. What makes you think that na ya do right when we assumed that na mgbe oga nyelu that message na Enugu that na anyị kwuru no Zion ka ọ na-agwa esi anyị na ọkpọ ha afa mmadụ ekwukwu okwu side akpọ afa mmadụ ipitokwa kpọ afa mmadụ ifuge fa na agwa ịmara ife ya wee megho ya dụwo mma emere onye ọzọ udo adụnụ udo awụ tọwara ọ wụrụ ịmara na ịtụkwasị ụla ma mmadụ gbawa anọ ya afụ ya ụfụ ya ama onye ahụ maka na ịma na ama gị nọ ya afụ ụfụ mana ị were n'ụlọ asawasịa mmadụ anya nya ahụ ịpụta taa ma ritiwe mkpụkpọ na elu maka na mmiri ka ikujekwu mmadụ nya ịghọtago unu che na look at the same people who came after Zion Ministry during the time of Ijere. They were all of them now when the team blew up. How many of them were Ijere nyaje prove ifo? How many of them? Yeah? How many of them? Do you want me to start mentioning your names? Up till today, it can appear in protest. Ijere must be free. Ijere must be free. Now immediate intimidation. Yeah? Even mgbe aka Ijele pugolu n'ebe aka Zion pugolu n'ebe Ijele no ha wolulu ifeoma meri ifeoma na-enwe wee kụziere ya akwụkwọ. At least Zion Ministry did something that your own spiritual father could not do. Yes, they did it. What was that? Mgbe kesi Ijele dụrụ ka ọ ya adụ ha wee fụ na Ijele enwere onye onwelu na even bell a granted ya no meeting wee Evangelist Ebuka came down. We help Ijele. We meet his bail condition. Before I can do it, shall we barrier? Or do Ijele, who were you acting with? Or do Ijele, who sent you? Or do Ijele Kelu? He forgave him and rolled out his millions to help him out. Huh? Okay for that? But your own spiritual father, no somewhere now say, we did not see Ijele's apology. Ijele did not apologize. In fact, nobody even asked him to apologize. Evangelist Ebuka activated that Christianity in him.
He responded. Mana nke wu pụtara na-ekwu na apologize to him. Na ya agwa ya onye dị irifa. Politics ka na-play n'ụlọ ụka. Ịghọtago? Politics ka na-play n'ụlọ ụka. Oge echi mejọrọ 171 times ha na-preachiri ha n'ụlọ ụka. I Helena. Ezugo na-ekwu mmụọ n'ebe. Ọhụụ na-ekwu na mmụọ nọ n'ime m ekwu. Fe niile efuru. Mgbanyụ ha kamera mmụọ nọ n'ime apụọ. So ị na-asịgwonu m ekwuzi na mmụọ possess ha m ekwuwe m. Mana ife mma na ife na m na-ekwu onye ikwe ka mee mistake. Onye ikwe ka mee mistake. Because ọ na-emechasịcha na nna adụ so articulate in whatever I am saying. Okwefu ka nsi agụlụ gị ya na-ekeresi. Upon name na na-ekwu eziokwu, you are still struggling within your mind. Ka ị convert eziokwu ahụ na-ekwu to nke ya esutu n'eziokwu nke hapụzi eziokwu nke anyị. Jisi ike na-eme. Ọnya ka ọ ji eme pụta ị na-agọ iyi. Ị na-agụ iyi maka ekwu eziokwu egwu iyi. Ọwụ ife na-ekwu wasị ịyasị ezugo ị na-atụ asị ikwu eziokwu ayanụ mana because na ịma na eziokwu mkpụrụ jidere ugwu pịa ahụ gbaa ịgọbazi iyi olugo n'igu iyi esighị otoro gbawuo esi na iwu ofeke ka ị kwuru na m wu ofeke ịkaụnta gị ife mkwuru igwe onye ohi na owu onye ohi ọsọ okerekpa gbawukwa ọ makwa n'ife ikwuru eziokwu na onye ohi ka ọ igwe nọ na-eje di na nwunye mmadụ ọsịgono na ọkịta gbawukwa ahụ na-eyi anwụ ọ ma na ịgbara eziokwu. So many people ya agụghị iwu ndị ma na ịgbara ofe eziokwu and ọnya ka unu ji wee were igwe iyi wee fili ọnụma. Evangelist Ebuka Obi forgave Ijele without even an apology. He did not demand for any apology. He did it and they rolled out money to meet his bail condition before nwoke ọ na-echakpara ya aka. Your own spiritual father wee say not only that na ya apologize here kama na ya agwa ihe ndị dịrị ihe ka o wejezie tụọ ndị ahụ nga. Ọ ya agwasị ihe ndị dịrị ihe ka o wejezie tụọ ndị ahụ nga. Still you did not see anything wrong in that. Maka na nke onye ọ na-eme ọ sị nọ nke maka ịchara mma ka anyị na-aga n'ubi ka ọ ka na-aka ọkwa unu sị na-aka na ụkwụ a ka na amaghị ejije jos ka anyị na-enene itu ya ọ ya akụsa n'Igbo divide their people more than it can unite them. Opinion ahụ na-ekwu ahụ sọgụ na-ekwu ọnya kpatara na ịkọjụọ Evangelist Ebuka Obi ndị ya agụghị iyi ka nkụ ịkọjụọ Fada Mbaka ndị ya agụghị iyi ka nkụ ịkpọ Mathias ndị ya agụghị iyi ka nkụ. So how are you going to reconcile the differences between these people ka enwezie common interest ahụ onye ọwụna na-achụ onye ọwụna beru n'oke. Let us talk about idea itself and leave personalities of people alone. Oyekwa ime. Let us talk about ideas itself. What is the idea? Ije ụka, eje ụka. Iwu a Catholic, na follow doctrine of Catholic, or na an Anglican, or na nka, or na ije ụka duma, or na ije ụka adịghị mma. Leaving personalities of people alone. When I came after Matthias, they kept asking me every day, Matthias, ịkpọ Matthias, Yezu ike, kpọdebe Matthias. Ha agwadana Matthias one day nya kpọdebe ndị ọ na-akpọ. Ịgwadana ya kpọdebe ndị ha na-akpọ. So I simply used ngwa agha ọma maka ewe so oweweghị iwe. Mana ọ nakwa eme ife ahụ na-eme ị na-akụrụ ya aka. Ọ na-agba ndị ụka ọkwọ Abuja ka o jechara bata wee kpọọ nwa baby virgin. Oge mbụ owe Evangelist Ebuka ọha na-etinye Evangelist na-Ebuka Obi o jechaa Abuja bata wee kpọwe nwa baby virgin. Ife ọ na-eme iji akụrụ ya aka ka m na-eme ọ na-atakasị gị anya. Selective judgment. Ka m pụtakwon ije na peji ude nke part 1
part 2 and part 3 na-abịakwa tata ka njekwa kpata ume wee chigatakwa ọzọ. Ọdago ka njekwa kpata ume wee chigatakwa ọzọ. For as long as na-esere na ifu n'eziokwu na ihe ese eziokwu nọ ndị na-achụ oke fụnọọlụ pịa ka oke ahụ esi gbafere wee je gbahue ichekwa na go na ha na-eje ofu ebe ime ọnụ oke ka ha na-achụ. Mgbe unu ruo ebe unu ya edisi Mbaka ha ya divert jewe ebe fa na-eje ịkwụrụ nna ka ịfụ na ndị iso ahụ the same direction ka go na ha na-aga. Ọ karịghị etu a ọ ife some of you na-eme. A lot of people are not together within a platform a akọnya nyampụ ime ọdụrụ ebe ha na-eje one other place. Ebe ha na-eje one other place. What you cannot give, it will be an ofekeyik and the Beriberisin chapter 1 verse 1 for you to sit and expect that. Respect others the way you want others to respect you. Do to others how you want others to do unto you. For he who goes to equity must come with clean hands. Ogwejo fano. Asina ilo na ase na anu ogo fo na ogwe nwere mkpochi. Ilo na ase na anu ogo ofo na ogwu nwere mkpochi. All the people who are fighting Oge today nwere moral justification to fight Oge against the same act ha na committee. Even now na na comment section na committee. You got to go? In a condemn no Ogechi, according to you, to the picture mass or the picture mad there RIP. Mado. The picture this empire, the picture Joe what there RIP. Sina I deserve lemu. Manando Ogechi tiri deserve ledundo. Everyone ema hifi neme. Have you seen? Ema hifi neme. Iche ni imo eziokwu mana ema hifi neme. Are we going to be emotional or sentimental like you? The answer is no. We cannot. Yeah? Iselena Ogechi tiri picture mazi, ti picture mado, mampa mado. We dey ye RIP. We ti picture mwa, ti picture Jowa, ti picture this is empire. Dey ye RIP. Isi na I deserve le enwo. Even no chomo bosi ayi anwo. But you are seeking for justice. Against what exactly? Against something you are in support, but you are only against the people who involved. They play. You are a joker. Sometime na Facebook here, a guy known as Ndoka somebody threatened me and Oge and Ijowa. Owesim na ha finish here with Oge and Ijowa, they will come for me. Na ha eme nke a ha jikwa wee nwee group ebe nwano nwee group ebe nwano ha ejikwa wee eme nke a gbuo mu made this one. I brought it out on Facebook to talk about it. Waja na ndị otuwe come on Facebook say esugo na ife na akọ story. Why are you talking about this? Emi ife na Facebook ipụta na ekwuye threaten egono na ọta ka emeweri na eme since. They failed, they lacked the moral obligation to condemn what is evil simply because it is Ezugo. Fast forward to the day one guy on a Ghana portal against Matthias. They all came out to fight for the same right and the privileges they thought Ezugo doesn't deserve. Did you see it now? They came out to fight for the same right. Onyeka that guy who he threatened Matthias. No threatening Matthias. Blah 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 blah. Yeah. Waja manipulate go use woman no Ghana. We put you up a show. Kudos to you people. You have not yet passed any message. You are being biased. Everybody is saying the truth. Onye owo na siri no ji ofo. Mana ofo makwa onye jiye. Ofo makwa onye jiye.
onye ọnụnọ na Facebook taa na-ekwu eziokwu onye na-atụ ụga gụna nwere ụga kedu onye na-atụziri ụga that na people you perceive to be your members threatened me ese na gụna ka a na-ekwu apụta na Facebook abịa na-ekwu it was only Kelechi TV among you people who cautioned you people so no ife walụ unu ekwusịrị ife ahụ na-ekwu ezugo no condemn actions of that guy. It was Kelechi TV who did that. After ko Obi Big Apple the message eba. Even though Obi Big Apple support that boy. Semo support Kelafe waja na na-ekwu okwu ife du serious ma pụta ebe ma kwụsịrị ife na ụmụ na mmadụ kwugharị okwu na Facebook ma bịa na-ekwu. Fast forward to nke Matthias. They all regroup na-aba onye a na-aba na-ejide onye a naghị eme nka. I was simply laughing at you people because nne ewu na-ata agba nne ya na-enelu ya anya. The evil Peter Obi said, the trees we plant today we provide shelter for our children tomorrow. Put it in the other way around. The evil you support today will be your destruction tomorrow. It now depends on the evil nke in our support. Nji wese no only believe na our support evil ogeshi by ishia otonde mmadu and ikpe gonu mekpele wese na faith ogeshi ahụ ye before lum okwagono na mma de shi otonde mmadu ono ụmụ ya de shi otonde mmadu wese kwa in the same way you have supported the evil of people. Isoto hati na Facebook. Isoto ha send ya. Isoto ha debe mwesego. May your daughter and your wife be exactly like what you are supporting. Say amen. That is what I mean when I say the evil you support today. So it depends on the evil you are supporting. They all came out to fight against Matthias because now Matthias are supposed to have woman is good deserve. Yet every day eziokwu ka mmadụ agwụlụ na anyị eziokwu ka aga na-ekwu eziokwu a na-afị ebe niile onye ọ na-ekwu eziokwu onye narị atụzi ụga mụrụ narị esi eziokwu ife ebe onye ọ na-ekwu eziokwu ezugo gbaa kamera ọ na-ekwu eziokwu ejike moment of truth gbaa kamera ọ onye eziokwu waja gbaa kamera eziokwu nke karịrị ije ụwa gbaa kamera onye eziokwu Akụma TV onye eziokwu onye ọna na-ekwu eziokwu. You are saying your own truth. You are not saying the common truth. Maka ikwu the common truth, even you will not like it. All common truth we find na-ekwu and I don't care. I say it because nkwu this side ekwu nya this side. Agwa ngo na odo mma this side odo mma ebe mana odo mma ebe. That is the highest truth mma agwa. Nguzi ka odo rema na ihe eme nka ka nwe eme nka or mmeme nka ka iwe eme nka. It is a decision I take, is it? So I think I will leave it here. But we are coming back again for Bankebua. You cannot bury the truth. Ibugodezugo body for Ibugo give no name. Ibugodezugo, Ibugo do this body in on if you give this young, if you be this young. But here I encounter one-on-one. When man is young, Korama is young. Yeah, you on them man, and them higher guys when I edge on a bar. Now you can't have ways to go. Go ya boss. Hey, I have baggage now. Yes, you get any phone and on a put it up. Hey, oh, no, Buffalo, go kick a yago. What I go? I come and none what is you. My nature is you. What hatred in the bogation? If was you who say to Adu clear. What bogeshi ti yo nyenkeni je ba story ni na ederodo fichasicha afọ geshi ebe ni na de ya afọ onye ọzọ ifozi okwu akiri ya n'anya o nwere onye nke na-emepụta ha na Facebook ikpurere na Chicago ifu ndị mmadụ je na comment section my baby right on this is why I love you. This is why I follow you. Action woman. I would like to marry this woman. And Jenna, if I in the nature won't know wine. See, ha! And I wear.
anaghọ ya owulu na iwu onye eziokwu ijekwa ebe ha na-ekwukwa ikpurelere na Chicago ya akọshọn kwa egwe nne ekwuzi n'ụdị isi ị na-ekwu ọdọrọ mma ekwuzi n'ife ị na-ekwu n'ọdọrọ mma ọ bụrụ na nwaanyị Abuja chọrọ ịfight justice ọ na-afụ ife niile a na-eme na Facebook okwu na ọ dafụ ya ma nọ na-atụ ga pejisi ahụ ife iru na gị na ha na-anọ ọgụ egosikwa ebe tiri RIP no condemn oye onwe ebe eburikwala nwa mmadụ ma condemn oye for as long as ị na-eme one-sided you are fighting your personal vendetta full stop. Ịchọga mụ na one on one ka m wee gwa gị ya like na ngwa gị one on one maka ihe feel embarrassed. You will feel embarrassed na ngwa gị one on one na maka ntụ mmesi gba gị ọzọ etu a nsete mmanụ ebe a ana m efe ego gono ka ị nwere ịbịa n'ogbe m nwa amadụ m ife ihe enwe self m enweghị ndị nwere ya around me ọnụ ka a na-eji ụmụ nonsense ya amaja ọhụ na moto unu eme osi ebe olu ebe ni anyị nwecha ndị nke ha na-esi ebe atọrọ St. Mary's anyị ejide ụjọ tokorobịa anyị fụwara ife gbogbo na anyị fụwara ife n'oge yadago anyị fụwara ife n'oge anyị fụwara ife n'oge ọhụm ka a na-amara ọkpa n'ana onye ka a na-amara ọkpa n'ana ezugo ka ị na-amara ọkpa n'ana anyị ezugo ka ị na-amara ọkpa n'ana ndị ya amara ọkpa n'ana wụ ndị nwere ka ha si wee dụ na amaziri ọkpa n'ana ọha ezugo yọdago ọ bụrụ ezugo you are not fighting for any justice. You are not. Yeah. Nah. Ịghọtago? Ịmanụkwa n'ife ya wee meghe ọdụgụ mma Akụzayọn na-akpọghị afa Akụzayọn na-enwe ife okwuru everyday na-ana Akụzayọn everyday na-ana onye ọkpọbụghị afa for one day ọnọghị okwu ka ị na-achọ ọnọghị okwu ka ị na-achọ why are you preaching against ije shọlụ ndị akpọghị afa but ị na-akpọ ndị mmadụ afa you make reference to people who has never referenced to you. He said they seek for justice. You are fighting your own personal vendetta. Alụ ye mụnụ na nke ikpeazụ a onye mere alụ mechasịa alụ ọkpọrọ ndị Igbo boyne ụbọchị aja na Chukwu nọ n'ala Igbo a Chineke anyị nwa na-ekpelu nọ n'ala Igbo a ya ebini against unu niile unu ya sị na amụọ na-etu aka ọdụ ọkwa onye tuwo otu okpu tupu ụgwọ atụcha ọkpọrọ ndị Igbo last time Matthias sị na nwa boy ya savụrụ ndị Igbo tata onye pụta ọsị I am doing this for ndị Igbo. You are doing this for ndị Igbo. If you name for your own selfish interest, you are doing it for ndị Igbo. You are encouraging ụmụnne anyị nọ n'ala Igbo ha sewe ọtọ ha debewe. Yeah. Let me attend to something. I will come back shortly. Ka ụbọchị taa maala anyị mma. Ọ ka akwụkwọ nwanne unu nwoke ezugo. Ofu onye na-ekwu eziokwu na nke ikpeazụ a.
I don't know.